heard my despairing cry. From the water lifted me, now safe around us. Souls in danger look above. Jesus completely safe. He will lift you by his love out of the angry wave. He is the master of the sea. He knows his will obey. He is your savior, one to be. Say today, Lord, lifted me. Lord, lifted me. When nothing else on earth, Lord, lifted me. Lord, lifted me. Lord, lifted me. When nothing else on earth, Lord, lifted me. I was taken, taken, far from the peaceful shore. Very deeply standing, taken to rise long. First and master from the sea, and my despairing cry. From the water lips and nails I'm high. Lord, return me. Lord, return me. And nothing else will help. Lord, return me. Lord, return me. Lord, return me. When nothing else will help, Lord, return me. Let's if you want to go. I was sinking deep in sin, far from that graceful shore. Very deeply set within, sinking to rise no more. Virgin Master of the sea, has my despairing cry. From the waters lift and me now safe. I'm high. Lord, return me. Lord, return me. When nothing else could help, Lord, return me. Lord, return me. Lord, return me. When nothing else could help, Lord, return me. All my heart to Him I give, ever to Him I plead. In His presence be, ever His presence see. Lord, so mighty and so true, merit my soul best song.
Temple love inside into so live here on. Lord, inside me. Lord, lives at me. When lost in earth's goodbye, Lord, lives at me. Lord, lives at me. Lord, beside me. When passing eyes go back, Lord, beside me. Souls in danger, low and long. Jesus forbid his name. He will lead you by his love out of the angry rain. He is the master of the sea. Below his will for thee. King of silver, one so deep is served. So Lord, inside me, Lord, inside me. When thoughts in earth go back, Lord, return me. Lord, lives at me. Lord, lives at me. When nothing else could have, God lives at me. Let's close our eyes. Pray for your hearts as the Lord minister to you this morning. Let's pray. Come on, carry it.
I don't know where it came from. Just carry down to the thing. Okay, don't worry. We'll not use battery too much. We'll listen to ISO music. So if in case we need it, don't worry. Just it's full. It's what you should drop it on the pulpit. You can show this for the time. Verse 1 to 32. It's not prepared to using your phone. Huh? I don't have hospital. No, no. Can arrange your phone. Okay, place it on the don't be holding it, place it on the pulpit and scroll what you are scrolling. Which arrangement are you doing? If you don't have bullet, lamp book like don't use it. Praise the Lord. Acts chapter 3. Example of this danger was one man called Demetrius. This man was a spokesperson of the goddess Diana of Ephesus. She had a theology. He so much preached that this man was moved, he was furious against souls and multitudes of people that are leaving the temple of Diana for Jesus. I started Then this phone. an uproar. Give me a call. This is calling. I called but somebody picked, somebody will not. In fact, if one of Then not telling that I don't want to work. I didn't two hours. 2 hours. Okay. You are not hearing me. It was already in the chat, but I asked them. So how? Okay, for him. The next thing, 33. No, 33. Yes, sir. Point one, courage and commitment despite persecution. Courage and commitment despite what?
Yes, persecution was there. Yes, that must not stop you from preaching the gospel. Courage. And let's not forget this Oh, one. there's it. I Let's went to church. work. But he himself will be doing his work. Persecution is from the enemy, but commitment and courage must be found in Paul. That is carrying him. I don't think that persecute here. Or all we are called out. So I say, am Christ. and after the opera was ceased, Paul called unto him the disciples and implored them to go and My wife, I will give her phone. Her phone.
Ina ya kwa kaya pia. Mba kwa ni obi kwa ya. Oh ye ju e ba cho ni ko. What do make you? Mano outside can teach. I'm going inside.
Plus. O nwere ọrụ dị ukwuu dị iche iche nke ọ lụrụ. We should remember that in the church is like a mixed multitude. Ịbịa na nzukọ ịchọpụta na nzukọ dị ka ebe igwe gbara ọgwa dị. So, and those who want to worship God and those who actually came for another thing. O nwere ndị chọrọ ikpe Chineke n'ime mmụọ, nwere ndị nwere ebumnobi ọzọ dị iche ha ji abịa nzukọ. Just like in the church today. Dị ka nzukọ nke ụbọchị taa. Some people came in here for politics. Ụfọdụ bịara ịzụ okwe ndọrọ ndọrọ ọchịchị. I remember when we were at Obunike. Mgbe a ka nọ n'Ogbunike. A man came into the church. O nwere otu onye bịara na nzukọ oge a. He wanted to vie for a political post. Ọ chọrọ ka atụnyere ya maka ọ na-azụ ọchịchị. And because of the crowd, you know, along the express at Upper Iweka, Oga Junction, Boromi roundabout, everywhere we shouting church, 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 church. And people are being taken to Obunike for worship service and all whatnot. They saw that this crowd is large. If I can get them to vote for me, I think Ejebegom. Wele anya ka ọtụtụ igwe mmadụ na-enupụ na-abịa nzukọ o wee tie hey, ọ bụrụ na m ga-enwetanwu ndị a, ọ bụrụ na m ga-agwanwu ndị a okwu mbọsị a ga-atụ akwụkwọ, ọ bụrụ na ndị a ga-atụwụra m akwụkwọ ejebego m. And he joined the church. O wee sonye nzukọ. And we were going together. We were thinking that this one wants to worship God with us. Anyị na-elekwa n'anya na onye a dịka ọ fụrụ ihe ndị a ọ bịa sonye kpebata na nzukọ, anyị na-eche na nwanna abịago until it was time when they want to share their handbill and what not. Wee ruo mgbe oge ike akwụkwọ ndọrọ ndọrọ ọchịchị ha ruoro. He came to the church thinking that he will give it to the church and the church will announce it. One of our brother is vying for this political post. Everybody should vote for him. Wee weta akwụkwọ ndị na-ama ụkwa wee na-atụ anya ka a mara ụkwa wee toonu Chineke, ọ dị nnukwu nwanna nọ ebe a na-achọ ka atịre ya akwụkwọ, ọ na-azụ okwe ndọrọ ndọrọ ọchịchị. And he also wanted to share the thing in the congregation. Ọ chọọ ka eke akwụkwọ anwa o ji azụ okwe ndọrọ ndọrọ ọchịchị wee nye ndị otu nzukọ niile. And when he was stopped, mana mgbe a kwụsịrị ya, that was when it dawned on him ka ike gwụrụ ya that these people actually I won't get what I want here. Na ọ bụrụkwa ndị a, ọ bụrụkwa ihe ha chọrọ ka ya na-enweta ebe ahụ. And that was the last day he came to the church. Ọ bịadogo egokwa ụka. So what I'm saying is that people come in for various reasons. Ihe anyị na-akọwa bụ na o nwere ndị nwere ebumnobi dị iche iche ha ji abịa ụka. There are people that come in here to get a wife. O nwere ndị chọ nwunye wee bịa ebe a ka ha nweta nwunye. And some of our sisters who are not, who have not gotten married, you have to be alert. Ndị oke okporo, ndị nwoke ma ndị nwanyị, ndị na-achọ ndị ha ga-alụ. Ọ dị mma ka unu fie saa n'anya mgbe unu na-achọ onye unu ga-alụ. They want to snatch you and go to where they want to go. A chọrọ ka a tọrọ gị, a dọpụ gị, eduru gị jewe ebe ha chọrọ. If you are not prayerful, if you are looking at the outward something, you will miss it. Ọ bụrụ na ị dịghị ekpe ekpere, naanị ka anya ka iji enene ịbịa nzukọ ị na-achagharị anya, ị mara onye ọ dị ka ọ na-achọ onye ọ ga-alụ, ị ga-agba aka ma nweta ihe ị chọrọ. There are people that come
have money, and then when they begin to share money, give money, and then somebody, if this person, if I can get him as a husband, I think my life will change. When then I be nzuko, dika ako na takasi inele anya. Hey, abu nonya nange weto nya dika onye ngalu nsomu malala. The moment he approaches anyone to of the church, he may go to one corner and then corner the sister and say, in fact, I don't want to use love. I like you, and how I wish you become my wife. Masa ka agawi jagwo amalite gi jagwo to onye ha na-achọ akpọ ya n'akụkụ wee sị ya hey o tekwana ihe amara m ihe m ga-ekwu mana ọ dị ihe chọrọ ịgwa gị amalite agawa ije agwọ ama abịa site n'usoro They will not tell the church. ama abịa They will not tell the pastor. agaghị agwa onye ọzọ atụrụ If care is not taken, before you know what is happening, the sister will praise God and say, thank God. This is what I've been looking for. tupu ya mara ya nwanna nwaanyị abịago yiri nnukwu efe wee na-asị achọrọ m ịgba akwụkwọ enwetago m ihe m na-achọ. And before you know what is happening, they've left the church and they accuse Deeper Life of high-handedness, accuse them of this, of that, and they go somewhere and they join them as wife. O wee sị ọ bụrụ na m nọ na Deeper Life a akara m anọ ebe agba isi ewo n'elu etu ndụ ugbu a enwetago m ihe m na-achọ. And only God knows what is going to be of marriage. Sọsọ Chineke maara ebe ị ga-ejedebe n'ụdị alụmdi na nwunye ahụ. So at any point in time, N'oge ọbụla we see there are people that come into the church who came for ulterior motives. ị ga-achọpụta na o nwere ndị na-egbebata na nzukọ mana o nwere ebumnobi ọzọ ha ji wee bata. Some come in here for business. Ụfọdụ bịara ilele ndị ha ga-eresi I ahịa. want to advertise my business. A chọrọ ịma ka egosi ndị And mmadụ that's ihe a why na-azụ. after the service, they'll be at the gate there and they'll be sharing complimentary cards. O nwere ndị ọ ga-abụ agbasa ụka ewepụta akpa ha nwanna dekwa ebe anyị nọ anyị na-erekwa ala bịa ebe a ihe a ka anyị na-eme. And that's the purpose of their coming. Ọ ya ji wee bịa ebe And a. these are people that Paul said, when Paul saw that some of the people that were in the church have ulterior motive, he has preached the gospel, he has spoken to them, he has given them the word, yet these people, because of the motive, what is in their heart, they have not given their life to the Lord Jesus Christ. Paul ọ dọrọ ha aka na ntị ọ dọrọ ha aka na ntị ọ bara mba ọ bara mba o ziri ha ihe o ziri ha ihe mana agbanyere ihe niile na mbọ niile na ntinyesi onwe n'ọlụ nke Paul tinyere onwe ya ịfụ na ha guzosiri ike ha dịkwa etu ha dị. Let me ask you a question. Ngwa ka m jụọ otu ajụ. What else do you want from Deeper Life Bible Church? Kedu ihe ị chọrọ ịnụ n'ozi ọma nke ndị otu Deeper Life na-agwabeghị gị? Is it the word? The word is there. Ọ bụ okwu Chineke ka ị na-achọ? Okwu Chineke dị ebe a. Is it the example? The example is there. Ọ bụ nlereanya? Ọ bụrụ ịda ahụ nlereanya? Even if you say I've not seen any example, look at our general superintendent. Esigodo ndị nke ọzọ amam ihe a na-eme ngwa na onye isi ije ozi anyị gburugburu ọ bụ na ọ mara ihe ọ na-eme. We have the Bible, we have the word, we have everything it takes to get to heaven. What else have you not got from here? But after getting those things, look at your life. Ajụjụ wee bụrụ kedu ihe ị na-achọ kpọmkwem? Kedu ihe bụ ọchịchọ obi gị n'inwetabeghị? Ị na-achọ okwu Chineke? Ị na-achọ ndụmọdụ? Ị na-achọ ozi ọma? Ị na-achọ ịdọ aka na ntị? Kedu ihe ị chọrọ iji wee jee n'igwe nzukọ na-akara nye gị? Look at your life. Ngwa na-enene otu ede. Tell yourself the truth. Ngwa gwa n'onwe gị eziokwu. Examine your life. Na-atụle ndụ gị. Do a self-examination. Tụlee onwe gị nke ọma. Can you say of a surety that my life is in order? Ị pụrụ ịgbara onwe gị ezi a ma gwa onwe gị eziokwu wee sị ndụ m kwesịrị ndụ m dị etu o kwesịrị ịdị n'okwu niile nụrụ na ihe niile ị na-anụ n'ebe a? Can you say I am living an exemplary life? Ị pụrụ ịsị
ndụ m bụ ihe ama wee nye ndị ọzọ. Say like Paul the apostle. Ị pụrụ ikwu dị ka Paul onye ozi. Follow me as I follow Christ. Na-esodo m n'azụ dị ka m Because na-eso Kraịst. Paul knew that he was actually marching in the right direction. Paul n'onwe ya maara ebe ọ na-azọnye ụkwụ. Ọ ma na ebe ụzọ ọ na-eso bụ ụzọ dị mma. Said, follow me as I follow Christ. O wee sị ha na-esonụ m n'azụ dị ka m na-eso Kraịst It's n'azụ. not everybody that can say that. Ọ bụrụ mmadụ niile ga-enwe anya ike I ikwu ụdị remember okwu a. one church in my village. Ọ dị otu nzukọ nọ na And obodo ha. their preachers are called local preachers. A na-akpọ ha ndị nkụzi ndị obodo. And the local preacher came up one day. Onye nkwusa n'obodo wee gbagote otu ụbọchị. He said, don't follow me, but follow my words. Ya na-esoro unu esokwana m. Soro n'okwu ọnụ m mana unu esokwana omume m o. Is that what you are saying? Ọ bụ ihe ị na-agwa ndị mmadụ. Follow me. Follow my words. But don't follow my character. Asị unu eso na mụ kama so na ozi ọma na-ezi unu. And that is the problem Ọ bụ ebe a ka nsogbu dị. with each and every one of us. Ọ dị n'etiti anyị, In ọbụna dị fact, if n'etiti we onye can ọbụla. have that confidence, Ihe owuwe anya dị otu a. like Paul the apostle, Onye ozi who Paul. said, I have fought a good fight. Ọ sị abụwo m I ama have finished my course. alụsụgo m ọgụ ahụ. Henceforth is laid up for me Okpueze ka m a na-echezi. crown of righteousness, Okpueze nke ezi which omume. the Lord, the righteous judge, Nke Chineke will onye na-akwụ ụgwọ ezi give omume. us unto those people that run the race perfectly. Nke o debere wee nye ndị ji ntụkwasị obi wee na-agba Paul ọsọ. was sure of where he was going. O doro Pọl anya ebe ọ na-ala. And he said, I fought a good fight. Agbaghị m mbọ ọma ahụ. I finished my course. Alụsịwo m ọgụ ahụ. I'm waiting for a crown of righteousness. Ana m echi ezi okpueze nke ezi omume Can ahụ. you boldly say that? Ị pụrụ ikwu ya n'uwe With anya. this type of life you are living? N'ụdị ndụ anyị na-ebi ugbu a. You've quarreled. Ị na-eso okwu. There are people you don't even greet here. O wee ndị na-adịghị ibe gị ọnụ ọbụna dị na nzukọ ebe a. And yet some of them may be workers. Ọ pụrụ ịbụ ịhụ ha n'etiti ndị na-eje ozi ndị ọlụ. There is silent aggression between you and some people in the church. O nwere ilo obi, ilo dị n'obi, amụ dị n'eze n'etiti ndị na-abịawo It's that nzukọ. we don't see them physically, but the thing is there. Amụ dị ha n'ilu mana nsogbu dị n'obi. Sometimes when you are greeted, good morning. Ikene ya sị Because of what is in the heart, ilo dị n'obi. brethren, Ụmụnna, let's take examples from this great man of God. ka anyị mụta ezi ihe site n'aka onye ukwu a, onye ozi nke Chineke. Apostle Paul left behind a worthy testimonial. Pọl onye ozi rapụrụ ezi ihe nlereanya wee nye ndị In fact, na- look at na- Acts chapter 20, verse 17. amaokwu 17 n'ebe ahụ anyị gụrụ ọlụ ndị ozi And iri from abụọ. Miletus he sent to Ephesus and called the elders of. O wee si Miletus ziga n'Efesọs kpọọ ndị okenye nke nzukọ Kraịst ka ha bịakwute ya. Went and called the people together. Ka ha bịakwute ya. And when they were come Mgbe ha bịakwutere ya, to him, he said unto them, o wee sị ha, Ye know from the first day that I came into Asia, after what manner I have been with you at all seasons. unu onwe unu maara site n'ụbọchị mbụ nzọrọ ụkwụ n'esi a otu mmụọ n'etiti unu oge ahụ niile. Paul said from the first day. N'otu ụbọchị ahụ ya zọrọ ụkwụ n'ebe ahụ. If I will paraphrase that passage, A sị ka e gbuo ya na nkenke. you know the example I left from the first day. Ọ sị unu maara ihe nlereanya m hibere ozugbo zọrọ ụkwụ n'ebe ahụ. You know how I lived my life. Unu maara etu si wee bie ndụ. There was no secret agenda. O nweghị ije agwọ ọbụla. There was nothing to be hidden. Ọ dịghị ije agwọ ọbụla njere. You know from the first day I came into Asia. Unu maara. After what manner I have been with you at all seasons. Ọ dị mmadụ mụ onwe m bụ n'etiti unu mgbe niile. He said, verse 19, Amaokwu iri na serving the Lord with all humility of mind. Otu umeala niile na anya
He said he served the Lord with all humility of mind. Paul faced a lot of challenges, faced a lot of temptations, a lot of persecutions, but Paul was undaunted. Persecution did not make him change his lifestyle. That the economy is bad did not affect Paul. There are people, the way the economy is in Nigeria, they will change. The way they do their business will change. The things they deal in will change. When you confront them, they will say, don't you see the economy of Nigeria? Are you going to allow yourself like that? Praise the Lord. Hallelujah. But Paul was not somebody like that. That was what made him. In where we read, the Bible said in verse 37, sorry, in verse 36, he said, and when they had thus spoken, he kneeled down and prayed with them all. He was giving a farewell message. He has been with these people for quite a long time. And he was to leave. The people did not say, let this man go. He has overstayed his welcome here. But because of the type of life Paul lived, they were still ready to welcome him. And that was why that when he had all spoken, he kneeled down and prayed with them all. And the Bible said in verse 37, and they all wept sore and fell on Paul's neck and kissed him. Sister, when you leave here to Lagos or Abuja, especially let me talk to the choristers. Will your colleagues in the choir say, let's her go? This lady that is problematic. Or will people weep? Pastor, when you are leaving the district or the group where you were, can the people weep? Or will they, maybe our pastor is being transferred and people will be murmuring, let him go. There's going to be a problem where it's being transferred to now. Thank God he's leaving us. Is that what they'll be saying? Because of your attitude, because of the way you handled issues, because of the way you related with them, will they say, let this man go and leave us alone? So that if he continues to be here, I don't think all of us will make heaven. Paul lived an exemplary life.
O biri ndụ nlereanya. A life worthy of emulation. Ndụ nlereanya. A life that was attractive. Ndụ na-adọrọ anya. You know, the Bible says something about Jesus. Ọ bụrụ ihe akwụkwọ nsọ kwuru maka Jizọs. Everywhere he went, ebe niile ọ na-eje, great multitude will follow him. Igwe mmadụ na-eso ya n'azụ. His life was attractive, not repulsive. Ndụ ya adịghị achụpụ ndị mmadụ, kama ndụ ya na-adọrọ ndị mmadụ. There are people that their lives are repulsive. O wee ndị ndụ ha na-achụpụ ndị mmadụ. It is by the time you want to come near them, it looks like there's something that is pushing you away. Mgbe ị na-achọ ka ị bịa, o wee ihe dị ka agbịsị arụ a na-agbakasị ya, mee ngwa ngwa ka m pụọ n'ebe onye a nọ. Because of the life they live. N'ihi ụdị ndụ onye ahụ na-ebi. Paul is an example to us. Mana Paul dị iche. Paul onye nlereanya wee nye anyị. Brethren, ụmụnna, can we be an example to others? ị pụrụ ịbụ ihe nlereanya wee nye ndị ọzọ? As a leader in the church, Dịka onye ndu na nzukọ, as a worker in the church, dịka onye ọrụ na nzukọ, as a member of the church, dịka onye otu nzukọ. do you live a life that people will emulate? Ị na-ebi ndụ ndị mmadụ na-achọ ịṅomi. And they say the life of this sister is a challenge to me. Wee sị, ọkwa ị hụrụ nwanna nwaanyị a? Nwanna nwaanyị a bụ nwa Chineke n'ezie. The life of this brother is to live his type of life. A na-agụ m agụụ ka ndị ka ya. And let me ask you this question. Ọ dị otu ajụ m chọrọ ịjụ ugbu a. Who are the people you befriend? Kedu ndị bụ ezi enyi gị? Are they people that will destroy your life by their attitude, by the life they live? Ọ bụ ndị na-akụnye ajọ omume, ihe ọjọọ site na akparamagwa na ụdị ndụ ha na-ebi? Or are they people will sharpen your life and make you come up higher? Ọ bụ ndị na-eme ka ị nwee ntute wee gbagota n'ebe dị elu n'iso Chineke? Brethren, Ụmụnna, let's live a life that is attractive to other people. ka anyị na-ebi ndụ ga na-adọrọ ndị mmadụ. Let Enye our onye nwe anyị. life challenge others. Ka ndụ anyị na-ebi ma ndị ọzọ aka n'iru. The songwriter said it this way. O nwee ihe onye abụ kwuru n'ebe a. Let others see Jesus in you. Ka ndị ọzọ hụ Jizọs ebe ị nọ. They are reading you like Bible. Ha na-agụ dị ka akwụkwọ nsọ. Reading it through and through. Ha na-agụ iru na azụ. Can others see Jesus in you? Ha ga-ahụ Jizọs n'ebe ị nọ. In the place you do your business. Ebe ị nọ na-azụ ahịa. In the place you work. Ebe ị nọ na-alụ ọrụ. In your yard. N'ebe ahụ ibi. Can others see Jesus in you? Ndị ọzọ na-ahụ As a Jizọs. student. Dịka onye In na-agụ the akwụkwọ. school. N'ebe ahụ ị Are na-agụ you akwụkwọ. extraordinary? Ị bụ onye pụrụ iche. Do you stand out as a testimony that I'm a Christian? Ị na-ada akwụpụ iche wee na-egosi ndị ọzọ, abụ m onye nke Kraịst. Let others see Jesus in you. Jizọs, ka ahụ Jizọs. Ndị ọzọ hụ Jizọs n'ebe ị nọ. Every day, let people see Jesus in you. Kwa ụbọchị ehihie na abalị ka ha hụ You are Jizọs the n'ime gị. Bible they read. N'ebe akwụkwọ nsọ ha na-agụ. And if you don't give them the right lifestyle, you see, you'll be misleading them. Ọ dị ka akwụkwọ nsọ ha na-agụ. Ndụgụ bụ akwụkwọ nsọ na ebe ha nọ. Ọ bụrụ na ị na-ebi ndụ dị aṅaa, ọ ga-eme ka ha bụrụ ndị hiere ụzọ. This morning, N'ụtụtụ a, make a decision. wee ezi mkpebi. I want to be like Jesus. Achọrọ m ka ndị ka Jizọs. Let's bow down here some. Ka anyị rudata isi anyị dị ka anyị na-agakwuru onye nwe anyị n'ekpere. Keep telling the story, be faithful and true. Let others see Jesus in you. Gaa n'iru ị na-akọ akụkọ ọma ahụ. Mee ka ndị mmadụ mara. Mee ka ha fụ Jizọs n'ebe ị nọ. In His name we pray. Anyị ekpe n'aha Jizọs. Father, we pray that the life of Jesus
will be replicated in our lives in Jesus' name. Amen. Amen. Sharing on the faithful, encouraging the weary, their lives is staring testament to God's sustaining grace. Surrounded by so great a crowd of witnesses, let us rejoice only for the prize. But for those who've gone before us, let us leave for those behind us the heritage of faithfulness, passed on to godly lives. Oh, may all who come behind us find us faithful. May the fire of all devotion light the way. May the footprints that will lead them to believe, and the lives you live inspire to obey. Oh, may all
Gospel Hymns and Song number 233, 233. Stand up for Jesus. Stand up for Jesus, ye soldiers of the cross. Lift high his royal banner. It must not suffer loss. From victory unto victory, his army shall he lead, till every foe is vanquished, and Christ is Lord indeed. Stand up for Jesus. The trumpet call obey. Forth to the mighty conflict in this his glorious day. Ye that are men, now serve him. Against unnumbered foes, let courage rise with danger, and strength to pose. Stand up for Jesus. Stand in his strength alone. The arm of flesh will fail you. Ye dare not trust your own. Put on the gospel armor, and watching unto prayer, where duty calls or danger, be never wanting there. Stand up for Jesus. The strife will not be long. This day the noise of battle, the next the victor's song. To him that overcometh, a crown of life shall be. He with the King of glory shall reign eternally.
Let's talk to God. Let's begin to talk to God concerning our nation. Our nation is under siege. And when it is like this, the Lord said we should call upon him, that he will answer us and he will deliver us. We need peace in our nation. We need equity in our nation. I want to begin to pray. As God intervene. Stop those kidnappers that are going rampaging. Let God reign. Let righteousness reign in our nation. Open up your mouth and talk to God. The Lord promises that he will hear us. The Lord promises that he will do something for us. The Lord promises that he will sort us out. Brethren, we need peace in this nation. We need equity in the land. Open up your mouth and talk to God. That the righteousness of God will reign in this nation. And that the Almighty God will prevail over the activities of the enemy. In Jesus' mighty name we pray. Amen. Want to lift up the church before the Almighty God. The church is the church of our Lord and Savior Jesus Christ. That the church will continue to move on. That the church will continue to possess the gate of our enemies. That the preaching will go viral. That nobody will stop the word of God. Let's open our mouth and talk to God. Calling upon the name of God. I want you to open up your mouth and pray that the church will be stronger than ever before. No matter what comes, no matter what goes, that the preaching will continue to penetrate every nooks and crannies. Open up your mouth and pray. The enemy cannot close our mouth. The enemy cannot stop the work of the Lord in our hands. The persecution will not deter us from doing what God expects us to do. In Jesus' mighty name we pray. Want to lift up our Father in the Lord before God. We want to pray for the increase of God's grace upon his life. We want to ask God to renew his youth as an eagle. Like an eagle, that he will do more, that he will do more. His head will not fail in. Open up your mouth and pray, calling upon the name of God, that the Lord will continue to protect him, that the Lord will continue to guide him as he goes from Africa to Europe, from Europe to Asia, from Asia to North America. To pray for him, that the Lord will continue to increase his wisdom upon his life, and his will and wish for him will be actualized. In Jesus' mighty name. Amen. Want to pray for our Father and the Lord in the state. He can do next to nothing if God is not with him. That the power of God will continue to multiply upon him. That the Lord will use him to accomplish the purpose of sending him over to Rome. Let's open our mouth and call upon the name of God. The Lord is hearing you. Talk to him, talk to him, talk to him. In Jesus' mighty name we pray. Amen. I read in 1 Corinthians chapter 16, and I read in verse 2. Upon the first day of the week, let every one of you lay by him in store, as God hath prospered him, that there be no gathering when I come. Brethren, we're going to give our tithes and offerings. And all the vows that we have made unto God. And whichever vow you are redeeming, you will indicate this is the vow. And whatever you are offering to God at this very time, you raise it up as we pray. In Jesus' mighty name we pray. Amen. Almighty God, we thank you once again. Behold, the hands of your servants
up. They They are getting ready to offer them to you. I'm asking, oh God, that whatsoever we are giving to you at this very time, you will accept it. In return, according to thy word, you will bless more in Jesus' name. In Jesus' mighty name we pray. Amen. Open your eyes as I tell when the offering by you, and cast in your offering and remain in the mood of prayer. I want you to begin to talk to God. This time you are going to pray for yourself. You are here for something. And you have use this opportunity to talk to God. And say, God, at this very time, I am believing you that my expectation will never be cut off. Open up your mouth and continue to talk to God. And open up your eye and ascertain when the offering bag is passing by you. You will offer your offering and continue in the mood of prayer. In Jesus' mighty name we pray. Amen. Brother, I want to lift up our children before God at this very time. That our children will represent the interest of Christ anywhere they go. And at this time of exam, at this time of meet and break, that the Spirit of the living God, the Spirit of wisdom, the Spirit of knowledge be increased in the life of our children. Let's open our mouth as we talk to God. And Lord will keep our children. They will not fall into the hands of the mischievous people. The Lord will go with them as they are going. The Lord will come with them as they will be coming. The Lord will keep them in that school. There will be no any bad news associated with our time. Open up your mouth and talk to God. In Jesus' mighty name we pray. Amen. Mighty God, we thank you because you are here already. We thank you for the answers to our prayers. As we continue in this meeting, Father, we ask and pray that you continue with us. Thank you for hearing and for the answered prayers. In Jesus' mighty name we pray. Amen. Let's be seated. While we're resuming our seats, we want to use this opportunity to welcome those that are coming to worship with us for the very first time. Perhaps somebody invited you, or you come on your own. Wherever you are, in this main ball and at the gallery, you are there. I want to tell that you are blessed already. I want to see you by putting up one of your hand above your head anywhere you are seated. Anywhere, please. Can I see the hands? Anywhere you are. Am I seeing any hands? Any hands upstairs? Amen. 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 Our days of activities remain the same. So I want you to know God is always in his house. Be it on Thursday, and on Monday, and on Sunday. We want to announce that if you had any testimony of yesterday morning dew, morning dews that has come and gone, I want you will see one of our pastors, like some are doing already, to tell us the nature of the testimony. And as you do that, others will see that our God is still working. He is changing. Please, let's comply with that. I want to take this announcement. The women are hereby reminded that the evangelism comes this coming Saturday, 20th June, immediately after the morning of that day. Also, the monthly women fellowship will hold this coming Sunday, 21st June,
Immediately after the Sunday service, it is the turn of Osuma brethren to tidy the church premises this coming Saturday, 20th June. And done with our Sunday service this morning. Our pastors, all our house fellowship will wait behind. All our pastors and house caring fellowship leaders will be meeting at the right flank of my side. Please, let's take note of that. And God will bless you as you do that in Jesus' name. We want to invite the youth choir now to come and minister. I will
Our Bible reading will be taken. Our Bible reading will be taken from 1 Corinthians chapter 10 and 11. Period of scripture reading. The first epistle of Paul the Apostle to the Corinthians. Chapter 10. Moreover, brethren, I would not that ye should be ignorant how that all our fathers were under the cloud, and all passed through the sea, and were all baptized unto Moses in the cloud and in the sea, and did all eat the same spiritual meat, and did all drink the same spiritual drink. For they drank of that spiritual rock that followed them, and that rock was Christ. But with many of them God was not well pleased, for they were overthrown in the wilderness. Now these things were our examples, to the intent we should not lust after evil things as they also lusted. Neither be ye idolaters, as were some of them, as it is written, the people sat down to eat and drink and rose up to play. Neither let us commit fornication, as some of them committed, and fell in one day 23,000. Neither let us tempt Christ, as some of them also tempted, and were destroyed of serpents. Neither murmur ye, as some of them also murmured, and were destroyed of the destroyer. Now all these things happened unto them for ensamples, and they are written for our admonition, upon whom the ends of the world are come. Wherefore let him that thinketh he standeth take heed lest he fall. There hath no temptation taken you, but such as is common to man. But God is faithful, who will not suffer you to be tempted above that ye are able, but will with the temptation also make a way to escape, that ye may be able to bear it. Wherefore, my dearly beloved, flee from idolatry. I speak as to wise men. Judge ye what I say. The cup of blessing which we bless, is it not the communion of the blood of Christ? The bread which we break, is it not the communion of the body of Christ? For we, being many, are one bread and one body, for we are all partakers of that one bread. Behold Israel after the flesh. Are not they which eat of the sacrifices partakers of the altar? What say I then? That the idol is anything? Or that which is offered in sacrifice to idols is anything? But I say that the things which the Gentiles sacrifice, they sacrifice to devils, and not to God. And I would not that ye should have fellowship with devils. Ye cannot drink the cup of the Lord and the cup of devils. Ye cannot be partakers of the Lord's table and of the table of devils. Do we provoke the Lord to jealousy? Are we stronger than he? All things are lawful for me, but all things are not expedient. All things are lawful for me, but all things edify not. Let no man seek his own, but every man another's wealth. Whatsoever is sold in the shambles, that eat, asking no question for conscience sake. For the earth is of the Lord's, and the fullness thereof. If any of them that believe not bid you to a feast, and ye be disposed to go, whatsoever is set before you, eat, asking no question for conscience sake. But if any man say unto you, this is offered in sacrifice unto idols, eat not, for his sake that showed it, and for conscience sake. For the earth is the Lord's, and the fullness thereof. Conscience, I say, not thine own, but of the other. For why is my liberty judged of another man's conscience? For if I by grace be a partaker, why am I evil spoken of for that for which I give thanks? Whether therefore ye eat or drink or whatsoever ye do, do all to the glory of God. Give none offense, neither to the Jews nor to the Gentiles, nor to the church of God. Even as I please all men in all things, not seeking mine own profit, but the profit of many, that they may be saved. Chapter 11. Be ye followers of me, even as I also am of Christ.
Now I praise you, brethren, that ye remember me in all things, and keep the ordinances as I delivered them to you. But I would have you know that the head of every man is Christ, and the head of the woman is the man, and the head of Christ is God. Every man praying or prophesying, having his head covered, dishonoureth his head. But every woman that prayeth or prophesieth with her head uncovered, dishonoureth her head. For that is even all one as if she were shaven. For if the woman be not covered, let her also be shorn. But if it be a shame for a woman to be shorn or shaven, let her be covered. For a man indeed ought not to cover his head, forasmuch as he is the image and glory of God. But the woman is the glory of the man. For the man is not of the woman, but the woman of the man. Neither was the man created for the woman, but the woman for the man. For this cause ought the woman to have power on her head, because of the angels. Nevertheless, neither is the man without the woman, neither the woman without the man in the Lord. For as the woman is of the man, even so is the man also by the woman. But all things of God. Judge in yourselves. Is it comely that a woman pray unto God uncovered? Doth not even nature itself teach you that if a man have long hair, it is a shame unto him? But if a woman have long hair, it is a glory to her, for her hair is given her for a covering. But if any man seem to be contentious, we have no such custom, neither the churches of God. Now in this that I declare unto you, I praise you not, that ye come together not for the better, but for the worse. For first of all, when ye come together in the church, I hear that there be divisions among you, and I partly believe it. For there must be also heresies among you, that they which are approved may be made manifest among you. When ye come together, therefore, into one place, this is not to eat the Lord's Supper. For in eating every one taketh before other his own supper, and one is hungry, and another is drunken. What, have ye not houses to eat and to drink in? Or despise ye the church of God, and shame them that have not? What shall I say to you? Shall I praise you in this? I praise you not. For I have received of the Lord that which also I delivered unto you, that the Lord Jesus, the same night in which he was betrayed, took bread, and when he had given thanks, he brake it, and said, Take, eat, this is my body which is broken for you. This do in remembrance of me. After the same manner also he took the cup when he had supped, saying, This cup is the New Testament in my blood. This do ye as oft as ye drink it in remembrance of me. For as often as ye eat this bread and drink this cup, ye do show the Lord's death till he come. Wherefore, whosoever shall eat this bread and drink this cup of the Lord unworthily shall be guilty of the body and blood of the Lord. But let a man examine himself, and so let him eat of that bread and drink of that cup. For he that eateth and drinketh unworthily eateth and drinketh damnation to himself, not discerning the Lord's body. For this cause many are weak and sickly among you, and many sleep. For if we would judge ourselves, we should not be judged. But when we are judged, we are chastened of the Lord, that we should not be condemned with the world. Wherefore, my brethren, when ye come together to eat, tarry one for another. And if any man hunger, let him eat at home, that ye come not together unto condemnation. And the rest will I set in order when I come. May God help us to be doers of the word. Amen.
why shall you wear scared? If you are on duty as watchman, or be not found sleeping on guard, come rest. You may not be covered with glory, tarnished a thing for some bad, but God will reward you up yonder, unless you are sleeping on God. Come rest, be watchful, be faithful, while you are falling apart. Soldiers who are fighting for Jesus must not be found sleeping on God. Come rest,
in truth and in spirit. And let your blessing be the portion of everyone in Jesus' name. Thank you because we know you've answered our prayers. In Jesus' name we pray. Please be seated. This morning we are having, it just dawned on me that this is a mid-year combined service for our state. He has brought us to the middle of this year. And the next 6 months, this year will come to a close. It will seem a good time to take stock of our lives and what has been our walk with God from the beginning of this year to this point. Already we have taken the teaching in the morning in our search, the scripture lesson. And it was on a farewell message given by the great Apostle Paul. It is important we look at that passage this morning again. In Acts of the Apostles chapter 20. Acts 20. I want to read just verse 31. Therefore, watch and remember that by the space of 3 years I ceased not to warn everyone night and day with tears. The church in Ephesus was a good church. A church that responded to the words of God. And for Paul about to leave that congregation, to leave the church in that city, he had to speak to them as a father and an old man who have enjoyed the fellowship and enjoyed his ministry, and it pained him that he was not likely to see them anymore. Paul onyozi onye na-achọ ịrapụ igwe mmadụ ndị ahụ bụ ndị nọ na Ephesus dịka nna na onye okenye n'ime nzukọ, ọ masịghị ya ka ọ rapụ igwe ndị a ma ọ gwara ha okwu. Well, then it was necessary to call the elders of the church together. Ọ dịkwa mkpa na ọ ga-akpọ ndị okenye nke nzukọ kpọkọta ha ọnụ. In every church, you always have people you can refer to as elders. N'ime nzukọ bụla, a ga-enwe ndị ga na-arụjere aka dịka ndị okenye nke nzukọ. People who have been within the church over the years, and some can tell you the foundation and some can tell you how the church started. Ndị nuworo n'ime nzukọ ọtụtụ arọ ndị gara aga, ọfọdụ n'ime ha ga-agwa gị ntọala nke nzukọ,
ụfọdụ ga-agwakwa gị etu nzukọ a si wee malite. And the word he dropped for them is what we're looking at this morning. Okwu ọ tọgbọrọ wee nye ha bụ nke anyị na-ele anya n'ime ya n'ụtụtụ a. It says, therefore, in view of all I have said, and in view of what you have heard from me since our 3 years long stay worshiping together, therefore, watch and remember. Do not forget in a hurry how we have lived, what we have shared, what you have heard from me, and the life I have lived before you. Don't forget in a hurry, remember. Ọ sị n'ihi na ogologo arọ na ụbọchị nke mụ nọ n'ụrụ, ma unu echefukwala ije ozi m niile, ịdọgbu ọnwụ m n'ọlụ n'ebe unu nọ, unu echefukwala. And he said, what I can say to you in a summary of our stay is that within this period, I cease not to warn everyone without exception. And I did it night and I did it in the day. With tears. Na nchịkọta nke ihe niile mụ na m gwaworo unu n'oge niile nke mụ nọ n'ụrụ, na agara m n'iru wee na-adọ unu niile aka na ntị na-enweghị onye mgbarapụrụ ehihie na abalị. In Mark chapter 13. Akwụkwọ Mark isi 13. Mark 13. Akwụkwọ Mark isi 13. I'm going to read from verse 31. Na amaokwu 31 ka ọ chọrọ ịmalite ego. Through 37. Ruo na amaokwu 37. Because Jesus Christ himself had given a similar message, a farewell message, as it were, but in his own case, the disciples were promised he was going to come again. And unlike the Ephesian Christians, the disciples were going to be privileged to see the Lord again. Jesus n'onwe ya nyere ozi nke yitebere nke Paul onye ozi a, n'ihi ozi ahụ ka akasikwere ndị na-eso ụzọ obi, n'ihi na ekwere nkwa na Jesus ga-abịaghachi ọzọ, ọbụladị ndị ka ọ dị n'etiti ndị ozi na ndị kwerekwe nke nọ na Ephesus. Heaven and earth shall pass away in verse 31, but my words shall not pass away. Christ, as it were, was saying, remember. Eluigwe n'ụwa ga-agabiga, ma okwu niile nke m agaghị agabiga ma ọlị. Christ n'onwe ya na-asị, cheta. The words I have shared with you, the things I have taught you, and of course the life I have lived with you, don't forget them. Okwu ndị ahụ nke m gwaworo unu, ụdị obibi ndụ nke m biri n'etiti unu echefukwala ya. Because whatever happens, good economy, bad economy, insecurity, whatever happens, these words, my words, shall not pass away. N'agbanyeghị ihe na-eme, ọnọdụ akụnụba dị mma, ọnọdụ akụnụba adịghị mma, enweghị ezi nchekwaba, n'agbanyeghị ihe ọbụla nke na-eme gburugburu gị, okwu m agaghị ịbịa na mmezu. But of that day and that hour knoweth no man, no, not the angels which are in heaven, neither the Son, but the Father. Take ye heed, and watch and pray. Take ye heed, watch and pray, for ye know not when the time is. Verse 37. And what I say unto you, I say unto all. Watch. 37. Na amaokwu 37, ma okwu m gwara unu ka m gwakwara mmadụ niile, na-echenụ nche. Jesus was saying, what I am saying
has no exemptions. It affects all and sundry. It affects everybody. It affects the high and the low. Everybody is affected and everybody is concerned. Jesus na-asị na okwu m na-ekwu o metụtara onye ukwu, o metụtara onye nta, o metụtara mmadụ niile. This morning we are looking therefore at the message, Christian watchfulness and ceaseless warning in pursuit of our eternal inheritance. N'ụtụtụ a anyị na-ele anya n'isiokwu na-asị ịnọ na nche nke onye nke Kraịst na ịdọ aka na ntị na-ewepụghị aka maka ịchụso ebighị ebi ihe nketa nke ebighị ebi. This world will pass away. Ụwa ga-agabiga. And the Lord will remain the Lord. Onye nwe anyị ga-anọgide ma bụrụkwa onye nwe anyị. His words will remain constant. Okwu ya ga-adịgidekwa. Those who are going to receive and partake of the inheritance, the purpose why we are here and the reason why we are Christians, are going to be those who are wise to heed, to listen, to hear, and take to heart what the Lord is passing across his people over these long years. Ndị ahụ nke ga-eketa ihe nketa nke akwadoro ndị kwere ekwe dịka anyị onwe anyị bụkwa ndị nọ n'ụwa taa, bụ ndị ahụ bụ ndị na-ege ntị ma bụrụ ndị na-anabata okwu ahụ ma mee ihe ahụ onye nwe anyị na-enye n'aka ha ka ha mee. Christians have the responsibility to watch and pray, to watch their lives, to watch their work, to watch their families, to watch over everything that they are doing here on the face of the earth. Ndị nke Kraịst nwere olileanya, nwere ije ozi n'oke n'ọlụ nke iche nche maka ndụ ha, iche nche maka ezinụlọ ha, iche nche nke ọlụ nke aka na ahịa ha na-azụ na ihe niile nke Chineke tiri n'aka ha. Everything the Christian is doing is going on record. Ihe ọbụla nke onye nke Kraịst na-eme ọ na-abanye n'akwụkwọ ndekọ. The life the Christian lives is going on record. Ndụ nke onye nke Kraịst na-ebi na-aba n'akwụkwọ ndekọ. God alone is marking the script of everyone called a Christian. Chineke bụ ya bụ onye na-eme akanye akara imere nke ọma maọbụ imeghị nye onye ọbụla bụ onye nke Kraịst. Of life, when the time comes to receive our rewards or otherwise, mgbe ndụ a bịara na njedebe, mgbe anyị ga-anata ụgwọ ọlụ imere nke ọma maọbụ n'aka nke ọzọ. Some people are going to be surprised. Ọtụtụ ndị ka ọ ga-eju anya. But the surprise will amount to nothing. Ma iju anya ga-enweghị ihe ọ ga-apụta. Because then it will be too late to make any amends. Maka na n'ihi n'oge ahụ ọ bịago n'azụ oge ime mgbazi. That is why the elders, those who are supposed to watch over the lives of these people, called Christians, must sound the warning. Ọ ya kpatara ndị a kpọrọ ndị okenye n'ime nzukọ, ndị ahụ edebere ka ha chee ndụ ndị a nche, aghaghị ịfụ opi ike nke ịdọ aka na ntị. Paul the apostle accepted the responsibility from the Lord over the Ephesian believers, and he told them, for the period I have been with you, I did what I should do. I did not hide anything from you. My life was a book before you, and you know it all. But above all, I did not hesitate to warn every one of you night and days, and it cost me tears. Paul onye ozi nabatara oke na ọlụ nke ịbụ onye ndu na onye nkụzi nye ndị kwere ekwe nke nọ na Efesọs,
o wee gaa n'iru ịgwa ha na arọ ole ma ole nke ya na ha nọrọ na ya gara n'iru wee gwa ha okwu o nweghị ihe ọbụla nke ezoro ezo ọ na-emeghị ka ha mara ọ sị na ọ bụkwa anya mmiri ka ya ji eme ya ehihie na abalị. Those of you who are elders together, unu ndị bụ ndị okenye nzukọ, how far are you doing the warning? kedu ka ị si elu ọlụ nke ịdọ aka na ntị a? Are you up and doing like the Apostle Paul, not hiding anything, not keeping anything under cover, but you are busy sending the warning in love, because they are dear to your heart? ị na-abụ onye na-etinye onwe gị n'ọlụ dịka Pọl onye ozi mere, ịdị na-adọ ndị a aka na ntị na-enweghị ihe ọbụla izoro ozo n'ebe ha nọ, ka ị nọ ebe ahụ na-alụ ya n'ọlụ ịhụnanya? If you are an elder, teaching elder, having the privilege of guiding the members of the church as to where to go, where not to go, how far is that going? Ọ bụrụ na ị bụ onye okenye nke na-akụzi ihe n'ime nzukọ, nke oke na ọlụ ya bụ inye nzukọ ntụziaka ebe ha ga-aga na ebe ha na-agaghị aga, kedu ka ọlụ a si aga n'aka gị ugbu a? 3 points we're looking at. Ụzọ ihe ịtọ ka anyị na-ele anya. Number 1, the courage and willingness of Christians to serve and suffer. Isiokwu nta nke mbụ, agbamume na ịdị njikere nke onye nke Kraịst ije ozi na ịhụju anya. Paul the apostle was a willing soldier, a willing servant of God. Paul onye ozi bụ onye agha nke dị njikere ma bụrụkwa onye na-ejere Chineke ozi dịkwa njikere. Willing to go anywhere the Lord says go. Ọ dịkwa njikere ịga ebe ọbụla onye nwe anyị si gaa. Not minding what was going to cost him. N'agbanyeghị ihe ọ ga-ewe ya. Nothing moved him. O nweghị ihe na-akwaghị ya. Threats to life, security did not move him. Iyi egwu nke ndụ adịghị He ewepụ was ya. available to do whatever the Lord says do. Ọ na-ewepụta onwe ya ime ihe ọbụla onye nwe anyị si ka eme. He was willing to suffer. Ọ dị njikere ịhụju anya. Willing to be deprived. Ọ dị njikere ime ka ọ bụrụ onye na-eme. Willing to go through anything. Ọ dị njikere ịgabiga ihe ọbụla. Because he knew it was the Lord who called him, saving him from the hand of Satan, the arch enemy. N'ihi na ọ maara na ọ bụ onye nwe anyị bụ onye kpọrọ ya ọkpụkpọ oku, onye dọpụtakwara ya n'aka nke onye iro bụ ekwensu. And number 2, isiokwu nta nke abụọ, Christian watchfulness in conflict against Satan's strongholds. Ịnụ na nche nke ndị nke Kraịst n'ime ibu agha anyị megide ebe wusiri ike nke Satan. It's one thing to have a leader over you, a leader in front of you, willing to serve, willing to suffer in service. He does that for the glory of God. Ihe bụ inwe onye ndu nke nọ n'iru gị, onye dị njikere ije ozi dịka uche Chineke si wee dị. Ọ na-alụ nke a maka otuto nke Chineke. Watching over you as a person, watching over you as a church. Iche gị nche dịka otu onye, iche nche dịka nzukọ. But then the individual Christian has a responsibility. Ma etu ọ dị, onye ahụ bụ onye nke Kraịst n'otu onye nwekwara oke n'ọlụ dịịra ya. Being a free moral agent. Ịbụ onye nwere onwe ya. Whether to comply, obey, or not to obey. Ịbụ onye mmasị gị nrube isi, ọ masị gị ngaghị erube isi. Although the Bible is clear on this, that we should obey them that have the rule over us, because they are watching over our souls. But
You can do what you want to do because that's how God made it. Ọ bụ ezie na akwụkwọ nsọ mere ka o doo anya na anyị ga-erube isi nye ndị ahụ nke na-eche nche n'ebe mkpụrụ obi anyị nọ. Ị pụrụ ime nke a n'etu o si masị gị n'ihi na akwụkwọ nsọ nyere iwu ka emee ya. The fact remains that every Christian is in a conflict because Satan is not going to allow the Christian to serve God just like that. Nke bụ eziokwu bụ onye nke Kraịst ọbụla nọ n'ibu agha n'ihi na ekwensu onye isiri n'ọgbara ya wee pụta agaghị ekwe ma fikọ aka hapụ gị ka ikpere Chineke n'ụzọ isi wee chọọ. The activities of Satan in the world makes it compulsory that a Christian who wants to live long and do the will of God must watch over himself and over everything that the Lord has committed into his hand if it's going to be partaker of our eternal inheritance. Oke na ọlụ nke ekwensu n'ime ụwa mere ka ọ bụrụ iwu nye onye nke Kraịst ọbụla nke n'ime ụwa ha aghaghị ịnọ na nche ka ọ wee bụrụ onye ga-enwe mmeri inweta ihe nketa nke ebighị ebi ahụ. Therefore, Christian watchfulness is compulsory. Ya mere ịnọ na nche nke onye nke Kraịst ọ bụ iwu. In view of the ongoing conflicts against Satan's strongholds. Mgbe anyị na-elejere anya n'ibu agha megide Satan n'ebe wusiri ike ya. Number 3, finally. Isiokwu nke atọ. Ceaseless warning and caution for saints' security. Ịdọ aka na ntị esepụghị aka ya na ịba mba maka ndị nsọ ịnọ na nche. Ceaseless warning and caution for saints' security. Ịdọ aka na ntị esepụghị aka na ịgwa ndị nsọ ka ha bụrụ ndị ga-anọ na nche mgbe niile. We've said it often. There's nothing like eternal security for the Christian. Na onweghị ihe dị ka ọ bụrụ na azọpụta gị na azọpụtachana gị nye onye nke Kraịst. You continue as a saint and be in heaven at the end of life depends on your willingness, depends on your watchfulness, depends on you accepting the warning that the servants of God that come before you from time to time are given because God has said we should give the warning. Na ịbụ onye nsọ wee bụrụ onye ga-eketa oke na alaeze n'igwe na-adabere na ịnọ na nche gị na-adabere na ịdị njikere ime ihe ndị ahụ nke Chineke na-atụ anya ka ime ma nabata. And this warning we give it without ceasing, without stopping. Ịdọ aka na ntị a bụ nke anyị ga-eme na-esepụghị aka na-emeghe n'oge nke mgba maọbụ nke mgbe ọzọ. And we do it for the good of all believers, all who want to go to heaven at the end of life. A ga-emekwa ya maka ọdịmma nke ndị kwere ekwe niile na ndị ahụ niile ọ na-agụ agụ ịnụ n'alaeze n'igwe mgbe ndụ a bịara na-esi njedebe. Now, point number 1. Ugbu a n'isiokwu nta nke mbụ. The courage and willingness of Christians to serve and suffer. Agbamume na ịdị njikere nke onye nke Kraịst ije ozi na inwe nhụju anya. We are looking at 3 things under the subheading. Ụzọ ihe ịtọ ka anyị na-ele anya n'ebe a. Number 1, Kembo. Christ-like courage to labor and serve. Agbamume dịka nke Kraịst na ịdọgbu onwe n'ọlụ na ije ozi. Number 2, ka abụọ. Constrained by Christ's love and sacrifice. Ịbụ onye ịhụnanya nke Kraịst na-erugide ya na ịchụ aja. And number 3, ka atọ. The care of the churches as our Lord and Savior. Nleta nke nzukọ dịka onye nwe anyị na onye nzọpụta anyị. Number 1, Kembo. Christ-like courage to labor and serve.
agbamume dịka nke Christ n'ije ozi na ndọgbu n'ọlụ. Look at Colossians chapter 1. Lee akwụkwọ ndị Kọlọs isi mbụ. We're reading there from verse 24. Anyị na-agụ amaokwu 24. Colossians chapter 1 verse 24. Akwụkwọ ndị Kọlọs isi mbụ amaokwu 24. Who now rejoice in my sufferings for you, and fill up that which is behind of the afflictions of Christ in my flesh for his body's sake, which is the church, whereof I am made a minister according to the dispensation of God, which is given to me for you to fulfill the word of God. Now look at verse 28 and 29. Whom we preach, warning every man and teaching every man in all wisdom, that we may present every man perfect in Christ Jesus, whereunto I also labor, striving according to his working, which worketh mightily in me. 28 and 29. Amaokwu 28. Onye anyị na-ekwusa mmadụ niile ọbụla na-adụ na-ezikwa mmadụ niile ihe ọbụla na amamihe niile, ka anyị were chee mmadụ niile ọbụla n'iru onye nwe anyị dịka ndị zuru oke n'ime Kraịst. Ana m adọgbukwa onwe m n'ọlụ n'ime ihe a, na-agbasi mba ike dịka ịlụsi ọlụ ike nke ya si dị, nke na-alụsi ọlụ ike n'ime m n'ike. Paul followed the example of Christ. Paul gbasoro ihe nlereanya nke Christ. He can recall what Christ went through in the hands of the Jews. Ọ pụrụ ịkọwa ihe Christ gabigara n'aka ndị Jew. And he could remember that Christ did not yield, not minding what he was going through. Ọ ga-echetakwa na Christ enweghị mgbe ọ chịliri aka elu n'agbanyeghị ihe ndị ọ na-agabiga n'aka ha. And Paul, who said he's a follower of Christ and enjoying us to follow Christ the way he is following Christ. Paul kọwakwara na ya onwe ya bụ onye na-eso Christ, ma na-agwakwa anyị ka anyị soo ya dịka ọ na-eso Christ. What Christ did, the way he went about it, was an encouragement unto him that himself is able to do so. Ihe Christ mere na ụzọ si wee mee ya bụ agbamume nye ya na ya onwe ya pụkwara ime ya. Verse 27, we'll read it often. This morning, I'm constrained to read it again. Amaokwu 27 anyị na-agụ ya mgbe niile, mana ọtụtụ a na-erugidekwa m ka m gụọ ya ọzọ. To whom God will make known what is the riches of the glory of this mystery among the Gentiles, which is Christ in you, the hope of glory. I did it because I need to point out that Paul realized that in Christ lived, and Christ in him was able to do all he desired him to do. Ọ na-agụ ebe a ka anyị wee mata na iji wee cheta na Paul n'onwe ya na-akọwa na Kraịst nọ n'ime ya ka ya ji ebi ndụ, na Kraịst nọ n'ime ya ka ya ji eme ihe niile ọbụla nke ya na-eme. That Christ was able to stand the Jews and go to glory, Paul realized, and is making you and I to realize also, that as long as he lives inside of us, what he did in the flesh is able to do in us as he lives in us. Paul na-akọwa na dịka Kraịst n'onwe ya bụ onye nwere ike iguzogide ndị Juu, ebe ọ bụ na Kraịst ya na-adị ndụ n'ime ya, na ya onwe ya
ga-adịkwa ndụ n'ebe Kraịst nọ, o wee na-agwa anyị na anyị onwe anyị taa na anyị pụkwara ịbụ ndị ga-agabiga ma ọ bụrụ na Kraịst abụrụ onye na-ebi n'ime anyị. Number 2. Ka abụọ, Constrained by Christ's love and sacrifice. Ịbụ onye ịhụnanya nke Kraịst na-erugide ya na ịchụ aja. Constrained by Christ's love and sacrifice. Ịbụ onye ịhụnanya nke Kraịst na-erugide Look ya at na aja. Romans chapter 12 verse 22. Akwụkwọ ndị Rom isi 12 amaokwu 22. Romans chapter 12. I'm reading verse 2, please. Akwụkwọ ndị Rom isi 12 amaokwu nke 2 biko. And be not conformed to this world, but be ye transformed by the renewing of your mind, that ye may prove what is that good and acceptable and perfect will of God. Unu ekwela ka eme ka unu yie ajọ oge a, kama ka enwogha unu site na ime ka uche unu bụrụ ihe ọhụụ, ka unu wee nwapụta ihe bụ ihe Chineke na-achọ, bụ ezi ihe nke dịkwa ya ezi ụtọ nke zukwara oke. My actual reference is 2 Timothy chapter 2. Ebe ọzọ m chọrọ ịgụ bụ Timoti nke 2 isi 2. 2 Timothy chapter 2 verse 5, not 2. Timoti nke 2 isi 2 amaokwu nke 5. And if a man also strive for masteries, yet is he not crowned, except he strives lawfully. Na amaokwu nke 5, ma ọ bụrụkwa na onye ọbụla na-aba mba ekpuo ya okpu mmeri, ma ọ bụrụ na ọ gbaghị mgba otu a dị n'iwu. Lawlessness of any kind shows one has not been to Calvary. Abụghị onye iwu na-achị nye onye ọbụla na-egosi na mmadụ ahụ enwebeghị mgbe o zutere Calvary. To do anything that suggests one does not appreciate that Christ went to Calvary and he suffered all he did, and he did that in obedience to the Father who sent him to the world to die for the sin of all mankind. N'ime ma ọ bụ ichepụta ihe ọbụla na Kraịst n'onwe ya hụjuru anya ma gaa nwụọ ọnwụ n'obe Calvary, o mere nke a na nrube isi na ntụziaka nke sitere n'ebe nna ya nọ, ka bụkwa aja nke ọ chụrụ nye mmadụ niile. For God so loved the world N'ihi na Chineke hụrụ ụwa that he n'anya gave his only begotten Son, na o nyere ọkpara mụrụ naanị ya, that whosoever believeth in him will not perish. na onye ọbụla nke kwere na ya ọ gaghị ala n'iyi. It is that love Ọ bụ ịhụnanya a that sent him to Calvary duru ya gaa n'obe Calvary ought to constrain us, that ought to make it imperative that you and I should labor and serve, not minding the suffering coming our way. Ịhụnanya nke dure Kraịst wee gaa n'obe Calvary kwesịrị ka o rugide anyị, anyị abụrụ ndị ga-adọgbu onwe anyị n'ọlụ, anyị abụrụ ndị ga-efe ya ofufe n'agbanyeghị ihe ọbụla ọ ga-ewe anyị. 2 Corinthians chapter 5. Ndị Kọrịntị nke 2 isi 5. Look at verse 11. Lee amaokwu 15. Knowing therefore the terror of the Lord, we persuade men. But we are made manifest unto God, and I trust also are made manifest in your conscience. Verse 14 now. For the love of Christ constraineth us, because we thus judge that if one, Christ, died for all, then we were all dead. And that he died for all, that they which live
should not henceforth live unto themselves, but unto him which died for them and rose again. We are expected not to live for ourselves, but to live for him who in love for us died shameful death and paid the ultimate price and sacrifice that gave you and I salvation. That's the example, and that's what should concern us, the love of Christ. Ana atụ anya dịka ndị nke Kraịst na anyị agaghị abụzi ndị ga-ebi ndụ n'onwe anyị, kama anyị ga-ebiri onye ahụ nke hụjuru anya, nke tara ahụhụ, nke gabigara ma kwụ ụgwọ ahụ nke anyị na-agaghị akwụnwụ n'ihi anyị, ma bụrụ onye ga-ebi ndụ anyị niile wee nye ya. You need to put all this together and put them in proper perspective. Otherwise, you are not going to serve God in a time like this without giving excuses, explanations why you are not able. Ị kwesịrị ka ị chịkọta ihe ndị a niile ka o wee bụrụ ihe mkpali nke ga-enyere gị aka ka ị wee fee Chineke etu o kwesịrị. Ọ bụrụ na ọ bụghị ya, ị ga-abụ onye mkpesa ga-ejupụta ọnụ mgbe niile. In 1 Peter chapter 1, Peter nke mbụ isi mbụ, verse 22. amaokwu 22. Seeing ye have purified your souls in obeying the truth through the Spirit, capital S, unto unfeigned, unpretentious love of the brethren. See that ye love one another with a pure heart fervently. Na amaokwu 22, ebe unu meworo mkpụrụ obi unu ka ha dị ọcha n'ịṅa ntị nke ụmụ na nara eziokwu, iwere ịhụnanya nke iru abụọ na-adịghị na ya hụ ụmụnna unu n'anya, setịnụ obi unu, hụrịta onwe unu n'anya sie ike. Those who claim they are sanctified must show it by the love in their heart. Ndị ahụ nke na-akụrụ na ha abụghị ndị edoro nsọ, a ga-egosipụta ya site n'ịhụnanya nke dị n'ime obi ha. They must show it by their obedience to the truth, and the word of God is that truth. Ha ga-egosipụta ya site na nrube isi n'ebe eziokwu bụ okwu Chineke ahụ. To read the word, ịgụ okwu ahụ, hear the word, ịnụ okwu ahụ, and begin to explain and give reasons why for you it is difficult, means you are missing the mark. Mgbe ị na-agụ okwu ahụ na-anụ ya, ị wee na-enye mkpesa, o wee siere gị ike, ihe kpatara iji gaghị eme nke a, ihe ọ pụtara bụ na ị na-ehie ụzọ. You must recollect the degree, the extent of the love that took Christ to Calvary, a sinless person who did nothing worthy of death, unless you don't believe that. Unless for you the Bible is a fairy tale. If you really believe, you will see no reason why you are not able to reciprocate the same love by loving the brethren and loving one another with a pure heart and with fervency. Ị ga-achọpụta ogogo nke ịhụnanya nke bụ ure Kraịst bụ onye na-enweghị mmehie ọbụla nke o mere, o wee nwụọ n'ihi ndị mmehie. Ị ga-achọpụta nke a nke ga-akpali gị iwere obi gị na mmụọ gị niile, i wee hụ ụmụnna n'anya n'ime obi nke dị ọcha. Love for God is shown in our love for the brethren. Mgbe anyị na-asị na anyị hụrụ Chineke n'anya, ọ na-apụta ihe n'ịhụnanya anyị hụrụ n'ebe ụmụnna nọ. For some people, it's difficult to show love to anybody at such a time. Nye ụfọdụ ndị ọ na-esiri ha ike ịhụnanya ọbụladị n'oge dị ka mgbe ahụ. Because the economy is biting. N'ihi ọnọdụ akụnụba na-ata alụ. And it's like nobody is spared. Ọ dị ka a ga-asị na enweghị onye arapụrụ. Failure to recollect and remember
what Christ had done for you, for me, for all of us, will hinder us from carrying out what the Lord expects and He commands that we should do among the brethren at such a time. Ihe Kraịst mere gị nke o mere m na nke o mere anyị niile ọ ga-abụ nnukwute ihe mgbochi nye gị n'ime ihe ndị ị kwesịrị ime n'oge dị ka mgbe a. Serving as Christ served. Ije ozi dị ka Kraịst ijere. It's going to make us to suffer. Ọ ga-emekwa anyị ka anyị hụju anya. It's going to make us take some things from us and give to somebody. And that thing was taken from us to give away pains us. Of course, it pained Christ also while He was on the cross of Calvary. Ọ ga-ewepụkwa anyị ihe na-arụ mgbe anyị na-enye ndị ọzọ dịka o wepụrụ Kraịst ịnụ n'obe Calvary ihe na-arụ. It was not a thing of joy when He was on the cross and they were nailing His hands, nailing His feet, and making a mockery of Him while He was on the cross. Ọ bụghịkwa oge ọṅụ na obi ụtọ nye Kraịst mgbe a na-akpọ ya ntu n'aka na-akpọ ya ntu n'ụkwụ mgbe ahụ ọ nọ n'obe Calvary. But He did it because of the love the Father had for you, for me, and the Son was willing to obey the Father. O mere nke a n'ihi ịhụnanya nke nna nwere n'ebe ị nọ, n'ebe m nọ, n'ebe mmadụ niile nọ. Nwa ya wee dịkwa njikere irube isi wee nye nna ya. It takes courage to do this. Ọ na-ewekwa agbamume ime nke a. It takes willingness to do it. Ọ na-ewekwa njikere ime nke a. Because the consequence is there. Maka na ọ ga-enwe ihe ọ ga-amụpụta. The pain is there. Ihe mgbu dịkwa n'ebe ahụ. The suffering is there. Nhụju anya dị na ya. But at the end of it all, mana nchịkọta ihe niile, the joy is assured. Ọṅụ ga-abụ nke ga-ewe anya. Number 3, the care of the churches as our Lord and Savior did it. Nke atọ na-ekwu maka nleta n'ebe nzukọ dị dịka onye nwe anyị na onye nzọpụta anyị si wee mee ya. Let's be reminded that in 1 Corinthians chapter 11 verse 1, ka e chetara anyị n'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 11 amaokwu nke mbụ ya. that Paul the apostle said, "Be ye followers of me, even as I also am of Christ." Na Paul sị ghọọnụ ndị na-eṅomi Kraịst dịka m onwe m bụkwa onye na-eṅomi ya. I am following the example of Christ. Ana m eso ihe nlereanya nke Kraịst. You can say, I didn't meet Christ. E pụrụ ịsị na esoghị m na ndị ozi iri na abụọ. You saw him. Enweghị mgbe ọ hụrụ m. And Paul says, yes, you are right. Paul sị ị kwuru nke ọma. But look at me. Ọ sị ma lee m anya. See what I'm doing. Lee ihe m na-eme. If you do it the way I'm doing it, ọ bụrụ na ime ya etu m si eme ya, you have no problem. ị nweghị nsogbu ọbụla. Because what I am doing, that's what Christ did. That's how He did it. N'ihi na ihe m onwe m na-eme, ihe a nke Kraịst mere chọkwa ka o si mee ya. That's why for Paul the apostle, he took care of the churches the way Christ would have done it. Ya mere Paul onye ozi letara nzukọ etu Kraịst n'onwe ya si letakwa ha. 2 Corinthians chapter 11. Ndị Kọrịntị nke abụọ isi 11. We're looking at verse 26 amaokwu 26 ka anyị na-agụ to 28. ruo na amaokwu 28. In journeys often, in perils of waters, in perils of robbers, in perils by my own countrymen, in perils by the heathen, in perils in the city, in perils in the wilderness, in perils in the sea, in perils among false brethren. Paul said, in all my journeys, in all the routes I'm taking, things were never easy. Things were never rosy. And that's the life I lived. Paul na-asị
n'ụzọ m niile na njem niile ihe niile bụ ize ndụ, o nweghịkwa ihe obi ụtọ nke dị n'ime ya. I was eager to ensure that I followed Christ all the way. Abụ m onye ọ na-echu ụra na-agbalịsi ike ịhụ na esoro m Kraịst n'ụzọ niile. That's why I didn't mind whatever was happening. None of those things moved me. Ọ ya mere, o metụghị m n'arụ ihe ndị a niile bụ ihe ndị m na-agabiga. Neither counted I my life dear, precious unto me. O nweghịkwa mgbe ọ gụrụ ndụ ya dịka ihe dị oke ọnụ ahịa wee nye ya. We're looking at an example that we can follow. Anyị na-ele anya n'ihe nlereanya nke anyị onwe anyị kwesịrị iso. Verse 27. Okwu 27. In weariness and painfulness, in watchings often, in hunger and thirst, in fastings often, in cold and nakedness, beside those things that are without, that which cometh upon me daily. Was that Paul? The care of all the churches. Verse 27 and 28. Na amaokwu 27, n'idogbe onwe n'ọlụ, n'ịhụju anya, na ịmụ anya ọtụtụ mgbe, na oke agụụ na akpịrịkpọ nkụ, na obụbụ ọnụ ọtụtụ mgbe, n'oyi na ịgba ọtọ, na-abụghị ihe dị ndị a n'ezi, ihe ahụ dị nke na ịnyagbukwa ụbọchị bụ nchegbu na nchegbu m onwe m banyere ụzọ Kraịst niile. Fellow elders, Paul is talking to us. Ndị okenye nke nzukọ, Paul onye ozi na-agwa anyị okwu. This is not the church of Ephesus. Ka abụghịkwa nzukọ nke nọ na Ephesus. This is the church in Anambra State. Ka bụ nzukọ nke nọ na Anambra State. Paul is saying, I was able to do all this. I was able to go to anywhere and everywhere I was required to go without murmuring, without asking questions, without grumbling. I did it because that's my portion. And by the way, Christ did so much for me. I was injurious. I was a bad person. And he saw me and he took me up. Paul na-asị na apụrụ m ime ihe ndị a niile, ịga ebe niile m kwesịrị ịga, na nhụju anya ndị dị etu a. Ọ sị n'ihi na Kraịst n'onwe ya mere ya wee nye m. Abụ m onye jọgburu onwe ya, onye ajọ omume, mana ọ hụrụ m wee dọpụta m. The fact is, our excuses amount to nothing. Ihe ọ pụtara bụ mkpesa anyị niile bụ nke na-enweghị isi. And those who insist on giving excuses, explanations why they are not doing what they should do, Heart Fellowship excuses, in your zone excuses, in your district, anywhere, name it. There are reasons why things are not being done the way they should be done. Ndị ahụ nke kpebiri ịdị na-enye mkpesa n'ebe nwoke ezinụlọ, na ọgbakọ na zone, n'ime district, ọgbakọ ọbụla a ga-enwerela ihe mkpesa nke kpatara na-emeghị ihe a ka etu a ka esi eme ya. If you lack wisdom, please ask from the Lord. Ọ bụrụ na amamihe kọrọ gị ụkọ, biko yọọ onye nwe anyị. We all need wisdom to be able to handle the work of God. Mmadụ chọrọ amamihe iji wee lụọ ọlụ nke Chineke. Forget the blackmail. Forget the punching of the people. Forget whatever they are saying or they are doing against you. It's normal. Preachers must have that. But please don't give those excuses, because if you do, at the end of life, a man like Paul is going to come and say, I did it. You could have done it, but you were disobedient. May God not allow any of us to be disobedient after now in Jesus' name. Hapụga ihe mkpesa niile na nkajọ niile na okwu niile nke ha na-agwa gị,
ọ bụ na ga-erube isi wee bụrụ onye na-aṅa ntị ndị a n'oge ikpeazụ ị ga-abụ onye a ga-agharịpụ n'ihi na Pọl onye ozi ga-abịa sị gị lee n'oge nke m emere m ya gị onwe gị kwesịrị ime mana n'ihi nnupụ isi imeghị ya maka Chineke nyere anyị niile aka n'aha Jizọs. Number 2, Christian watchfulness in our conflict against Satan's stronghold. Isiokwu nta nke abụọ ịnụ na nche nke ndị nke Kraịst megide ebe niile bụ ebe wusiri ike nke Satan. The truth is that these excuses, explanations we're talking about, really they are being built and given to us by Satan to hold on to it and explain why we are not able. Nke bụ eziokwu bụ mkpesa niile ndị a anyị na-enye bụ ekwensu n'onwe na-eguzobe dịka mgbidi wee nyere anyị aka ka anyị wee na-eme ihe ndị a niile bụ ndị anyị na-eme. Satan is putting barrier in front of you because he does not want you to get to heaven. Ekwensu na-etinye ihe mgbochi a n'iru gị n'ihi na ọ chọghị ka ị banye n'igwe. But of course, you will get to heaven. Ma etu ọ dị, ị ga-abanye n'igwe. Of course, Christ has gone to prepare your mansions for you. Christ agawakwa ịkwadoro gị ebe obibi. That's why you must watch. Ọ ya kpatara ị ga-eji wee nọrọ na nche. Watch and pray. Ịnọ na nche na-ekpe ekpere. That you'll be able to escape. Ka ị wee nwee ike gbanarị. All those barriers. Ihe mgbochi ndị a niile. Enemy is putting across our way. Nke onye iro na-eweta n'ụzọ anyị niile. 2 Corinthians. Ndị Kọrịntị nke abụọ. Chapter 10. Isi iri. I'm reading in verse 3 to 5. Amaokwu nke atọ ruo na nke ise. For though we walk in the flesh as human beings, we do not war after the flesh. For the weapons of our warfare are not carnal, but mighty through God, the pulling down of strongholds, casting down imaginations, and every high thing that exalted itself against the knowledge of God, and bringing into captivity every thought to the obedience of Christ. This is our responsibility to face the enemy. Face him squarely. Face him headlong. Because remember, it is the Christ in you that is confronting the enemy. That's why you must respond positively to the prompting of the Spirit of God telling you what to go at any given time. That's why you must accept at all times that you are well able. Never you accept and say, I'm not able. Because Christ is able. And Christ lives inside of you. Whatever he commands you to do, you are well able and you will do it. I say you will do it. Watch, it says. Watch and pray. Watch unto prayers. The Christian who is watching must watch unto prayers. 3 things here in this subheading. 1. Watchfulness in sobriety. 2. Watchfulness through the scriptures. Number 3. Watchfulness through supplication.
nke atọ bụ ịnọ na nche site na ịrịọ arịrịọ. Now, watchfulness in sobriety. Nke mbụ bụ ịnọ na nche na inwe anya udo. 1 Thessalonians chapter 5. Ndị Tesalonika nke mbụ isi 5. Chapter 5. We're reading there verse 6 to verse 8. Isi 5 amaokwu nke 6 ruo na nke 8 ya. Therefore, let us not sleep, as do others, but let us watch and be sober. Ya mere otu a ka anyị ghara ịlara ụra dịka ndị fọdụrụ, kama ka anyị na-eche nche nwekwa anya udo. For they that sleep, sleep in the night, and they that be drunken are drunken in the night. But let us who are of the day be sober, putting on the breastplate of faith and love, and for an helmet the hope of salvation. And an helmet, the hope of salvation. No, verse 8. Amaokwu nke 8. Ma anyị onwe anyị, ebe anyị bụ nke ehihie, ka anyị nwee anya udo, yikwasị ihe agha igbochi obi, bụ okwukwe na ịhụnanya, ya na okpu agha bụ ilezi anya nzọpụta. Believers are children of light. Ndị kwerekwe bụ ụmụ nke ihe. Children of day. Ụmụ nke ihe. And with the light of God, the light he sent into the world, with Jesus Christ our Savior leading as the captain, our conflict over Satan, our conflict against our arch enemy is already fought and won by faith in the Lord Jesus Christ. Dịka ụmụ nke ihe, ebe ihe ahụ bụ Jesus Christ bụ onye na-ebi n'ime anyị, ibu agha anyị megide onye iro abụrụwo nke emeriri. Look at Ephesians chapter 6. Akwụkwọ ndị Efesọs isi 6. From verse 10. Malite na amaokwu nke 10. Put on, verse 11, the whole armor of God, that ye may be able to stand against the wiles of the devil. Akwụkwọ ndị Efesọs isi 6 amaokwu nke 10 nke fọdụrụ, mee na onwe unu ka unu dị ike n'ime onye nwe anyị, ya na n'ime ịdị ike nke ya, yikwasịnụ ihe agha niile nke Chineke, ka unu wee pụọ iguzo ihe niile ekwensu na-ezupụta. Number 2, watchfulness through the scriptures. Ịnọ na nche site n'akwụkwọ nsọ. The scriptures reveal unto us the strategy to be able to win the battle. Akwụkwọ nsọ ga-ekpughere anyị usoro anyị ga-esi wee nwee mmeri n'ebe ibu agha ahụ. And here he is saying you need the whole armor of God to be able to do it. Ebe a ka ọ sị na ị chọrọ ngwa agha niile nke Chineke iji wee mee nke a. Put it on you. Yikwasị ya n'onwe gị. Make sure you are kit in the whole armor of God. Ya doo gị anya na ị na-ejikwa onwe gị na ngwa agha niile nke Chineke. Don't go before Satan naked. Abụla onye na-aga n'iru Satan n'ibu agha wee gbara ọtọ. Let the glory of God surround you at all times. Kwee ka ebube nke Chineke kpuchie gị n'oge niile. Let your life radiate the glory of God. Ka ndụ gị mụkepụta ihe nke ebube Chineke. And the enemy will not be able to come near. Onye iro agaghị enwe ike ịbịa gị nso. Acts 20. Ọlụ ndị ozi isi 20. I want to read verse 33 to 35. Amaokwu 33 ruo na 35. Acts 20 verse 33. Ọlụ ndị ozi isi 20 amaokwu 33. Paul says here,
I have coveted no man's silver or gold or apparel. Paul na-asị ebe a na agụ ọlaọcha mmadụ ọbụla ma ọ bụ ọlaedo ka m na-enwere. Paul was saying here, I didn't have problem with money. Paul na-asị ebe a enweghị m nsogbu nke ego. I did not allow the economy to affect my ministry. Ekweghị m ka ọnọdụ akụ na ụba metụta ije ozi m. I was not eyeing the wealth of so and so or so and so, and for that reason I compromised the faith. No. Enweghị mgbe m na-ele anya akụ na ụba nke nwanna nwoke a maọbụ nwanna nwaanyị a n'ihi na m na-ele anya ihe ndị a wee gwakọrịta okwukwe m mba. Paul was saying, I was not so small to enter, like I used to say, in any rich man's pocket. Paul wee sị, enweghị mgbe m mere onwe m ka m dị nta ruo n'ogogo nke m ga-abanye n'akpa onye ahụ a na-ahụta dịka onye ọgaranya. Mba. I did not allow myself to complain, to give excuses that it was lack of money that made me not to go. Ọ gakwara n'iru sị, enweghị mgbe m kwere ka m were onwe m wee maatụ na ọ bụ n'ihi ụkọ maọbụ enweghị kpatara m ji meghị ihe m kwesịrị ka m mee. I could not say that the hike in fuel price and the hike in transport costs has hindered me from playing my role as an elder, playing my role as a Christian. Enwekwa mgbe m kwere ka ego nke etinyere na mmanụ ụgbọala gbochie m ma ọ bụ ọnụ ego nke eji agba ụgbọala ịga mee ozi m jọjụ ozi m dịka onye okenye. Mba. I want to say again today, this Bible we have, we must read it. Achọkwara m ikwu ya ọzọ taa, akwụkwọ nsọ anyị nwere, anyị agaghị And ego ya. we need to believe what's written in the Bible. Anyị kwesịrị ikwenye ihe edejere n'ime akwụkwọ And nsọ. we need to act practically on what is revealed in the Bible. Anyị ga-etinyekwa ya n'ọlụ n'ebe ọ pụtara ihe ahụ edere n'ime akwụkwọ nsọ. Otherwise, Satan is going to push you down. Ọ bụrụ na ọ bụghị etu a, ekwensu ga-akwada gị n'ala and put his leg upon you. Wee were ụkwụ ya tụkwasị n'isi gị. But it mustn't happen. Ma ọ gaghị eme. That's why the word of God is there. Ọ ya kpatara okwu Chineke ji wee nọdụ ebe ahụ. Please read the Bible and believe what's written there. Biko gụọ akwụkwọ nsọ ma kwenyere ihe edere n'ime ya. Verse 34. Amaokwu 34. Yea, yes, ye yourselves know that these hands, my hands, have ministered unto my necessities. I could not be a beggar for any reason. I labored. I worked with my hands to provide what I needed for my ministry. And to them that were with me. He said, I went out of my way. Not just feeding myself, but I gave to those who are working with me. I didn't allow them to give any excuse. I met their needs. Paul na-asị na aka ya ka ya ji wee pụọ na-alụ ọlụ ọ bụghị naanị ịkpata nke ya onwe ya ga-eri kama ya na-akpata iji wee nyekwere ndị ọzọ bụ ndị enyi na ha na-alụkọ ọlụ aka. Please don't forget, biko echefukwana. Paul was talking to the elders in Ephesus. Na Paul na-agwa ndị okenye nke nọ na Ephesus okwu. And today the Lord is talking to the elders in this state. Taa onye nwe anyị na-agwakwa ndị okenye nke nọ na steeti a okwu. Let no man, let no Christian sister, let no person, whatever his name or his title, begin to give an excuse, begin to allow the present economic hardship to make any of us not to keep the faith and continue as Christians. Ka mmadụ ọbụla, ka nwoke ọbụla, ka nwaanyị ọbụla, ka nwanna nwoke ọbụla, ka onye ọbụla n'agbanyeghị ihe a na-akpọ gị n'aha, kwee ka ọnọdụ nke ihe isi ike nke akụnụba nke obodo a gbochie gị idebe okwukwe gị dịka onye nke Kraịst. Verse 35, I have showed you all things. I have showed you all things. How that so laboring ye ought to support the weak, and to remember
the words of the Lord Jesus, how he said, it is more blessed to give than to receive. Na amaokwu 35 n'ihe niile egosiri m unu na unu aghaghị idogbo onwe unu n'ọlụ otu a, na inyere ndị na-adịghị ike aka, na icheta okwu Onyenwe anyị Jizọs, na ya onwe ya sịrị, ọ dị ngọzi inye ihe karịa ịnara ihe. I'm praying that all elders, all believers for that matter, should be an example to the people before them and people coming around them in Jesus' name. Ekpere m bụ na ndị niile bụ ndị nke Kraịst ga-abụ ihe nlereanya nye ndị na-abịakwute ha na ndị gbara ha okirikiri n'aha Jizọs. That we ourselves, one by one, will be givers. Na anyị niile n'otu n'otu anyị ga-abụ ndị na-enye enye. If you need to trek, please trek. Ọ bụ na ọ ga-ewe gị ịzọ ije n'ahịrị, biko jee ya. Somebody is saying, Pastor, do you mean it? Otu onye na-asị onye ọzọ atụrụ, ọ bụkwa ezi ya? Pastor, but you have a car. Onye ọzọ atụrụ, mana ị nwere ụgbọala. And I know they fuel that car every day. Amakwa m na a na-agbanye ya mmanụ ụgbọala ụbọchị niile. Pastor, do you really mean it? Onye ọzọ atụrụ, ihe anyị na-ekwu ọ bụ eziokwu? You mean at my age I should trek? Ị na-ekwu na n'ogogo m dịka okenye mbụ na m ga-abụ onye ga-aga njem? Praise the Lord. Hallelujah. Trekking is good exercise for your health. Ịzọ ije dịkwa mma, ọ na-adị mma nye arụ ike gị. And when the need arises, mgbe oge ya dapụtara, we trek. anyị aga ya. Why not? Gịnị kpatara? I was telling somebody yesterday Na-agwa mmadụ nyaa that those days, n'ụbọchị ndị ahụ, those good old days, ụbọchị ndị mgbe ochie ahụ dị mma, there in Lagos, n'obodo Lagos, typical Lagos go slow. a na-enwe ịga n'ahịrị n'obodo Lagos. They did not stop us going for Bible study. Ọ dịghị egbochi anyị ịga ọmụmụ akwụkwọ nsọ. Look at your time. Ile elekere gị anya. And you know if you wait for this bus, you are going to be late. Ị mara na ọ bụrụ na ị banye n'ime ụgbọala na ị ga-abịa n'azụ oge. Came down from the bus. Isi n'ụgbọala rituo. Not trekking now. This one is running. Ka bụ ịgba ọsọ, bụ ụzọ ịga n'ige njem. Running to feed our soul. Ịgba ọsọ ka e wee zụọ mkpụrụ obi anyị nri. Running to get the scriptures. Ịgba ọsọ ka e wee nweta akwụkwọ nsọ a. That scripture. Ka bụ akwụkwọ nsọ. That's what has kept us. Ka bụ ya bụ ihe debere anyị kemgbe ahụ. That is what is keeping the church. Ọ bụkwa ya bụ ihe na-edebe nzukọ taa. I pray the scriptures will keep all of us in Jesus' name. Ekpe m na akwụkwọ nsọ ga-edebe anyị niile n'aha Jizọs. Read it. Gụọ ya. Study it. Mụọ ya. Believe it. Kwenyere ya. Act on it. Ma bie ndụ n'ime ya. The battle, the conflicts with the enemy and his strongholds will be a thing forgotten for a testimony unto all of us in Jesus' name. Ibu agha niile nke onye iro ga-abụ ihe akụkọ mgbe ochie. Mmeri ị ga-enweta ga-atụgharị wee bụrụ akụkọ otuto nye onye nwe anyị n'aha Jizọs. Number 3, wordfulness through supplication. Nke atọ na-ekwu ịnọ na nche site na ịrịọ arịrịọ. Wordfulness through supplication. Ịnọ na nche site n'ịrịọ arịrịọ. Acts 20. Ọlụ ndị ozi isi 20. Now verse 36. Ugbu a amaokwu 36. And when he had thus spoken, he knelt down. He knelt down. Ogbu ikpere n'ala. And prayed with them all. Ya na ha wee kpee ekpere. He has said he had taught them night and day. Ọ sị na ọ kụziworo ha ihe ehihie na abalị. With tears. N'ime anya mmiri. Tears shed at the time of prayers. A na-ewepụtakwa anya mmiri n'oge nke ekpere. When last did you have tears in your prayer time? Kedu oge ikpeazụ mgbe ị na-ekpe ekpere anya mmiri a na-apụta gị n'anya? When last did God speak to you and tears came out of your eyes? Kedu mgbe ikpeazụ Chineke gwara gị okwu anya mmiri na-apụta gị n'anya? I have found my
lost tears. That's a tract that we read many years back. The souls are there, the converts are there, and they are not walking orderly. They're not following your godly example. They're not doing what you are teaching them. Does that bring tears out of your eyes? Paul wept because people he loved, who loved them, were going to see his face no more. Ha dị eme dị ka o si kwesị ekwesị na irubisi n'ebe okwu Chineke nọ. Nke a ọ na-eme ka ikpere gị bịa n'ala n'anya mmiri n'ebe Chineke nọ. Pọl onye ozi bụ onye ndị ọ hụrụ n'anya na ndị hụkwara ya n'anya dubara ya n'ibe akwa na ihi anya mmiri n'ihi na iru ha ka ọ na-agaghị ahụkwa ọzọ. 1 Peter chapter 4. Peter nke mbụ isi 4. I'm reading there in verse 7. Amaokwu nke 7 ka ọ na-agụ. But the end of all things is at hand, very close. Be ye therefore sober and watch unto prayer. Ma ọgwụgwụ ihe niile dị nso, ya mere nweenụ uche zuru oke, nwekwanụ anya udo ka unu wee kpee ekpere. Brother, please pray. Nwanna nwoke biko kpee ekpere. Sister, please pray. Nwanna nwanyị biko kpee ekpere. We'll have morning dew once a week, not because we know the days are evil. Anyị nwere oge awa igirigi nke ụtụtụ otu ugboro n'ime otu izu ụka n'ihi na anyị maara na ụbọchị ndị a jupụtara na ajọ omume. We know we're in conflict with Satan. Anyị maara na anyị na Satan nọ n'ibu agha. And if we don't pray, ma ọ bụrụ na anyị ekpeghị ekpere, if we allow him, ọ bụrụ na anyị ekwe ya, if we give our excuses, ọ bụrụ na anyị enye mkpesa, Satan will put the back of so many on the floor. Ekwensu ga-ewere azụ ọtụtụ ndị ka nọ n'ọgụgụ wee tọgbọ n'ala. The solution to our condition is not in complaints. Ogbugbo nye nsogbu anyị na-agabiga abụghị mkpesa. This has not been done. That has not been done. Emebeghị nke ọzọ. The people are suffering. Ndị mmadụ na-ahụju anya. The people are not secured. Ndị mmadụ enweghị nchekwa. That's correct. Ọ bụ mma. But where lies the solution? Ebee ka ụsa ya ga-esi bịa? It's in prayers. Ọ na-ekpere. And that's why we're saying, please let us pray. Ọ ya mere anyị ji asị biko. Please, we must not sleep. Anyị agaghị alara ụla. Let's join our hands and pray. Ka anyị jikọta aka ma kpee ekpere. And when we pray, mgbe anyị kpere, I want to assure you, God will answer our prayers. Achọrọ m inye gị owuwe anya na Chineke ga-aza ekpere anyị. God will answer our prayers. Chineke ga-aza ekpere anyị. I'm going back to Ephesians chapter 6. Ana m alaghachi azụ n'akwụkwọ ndị Efesọs isi 6. What the real strategy we need to have victory over Satan in all our conflicts with him and against his strongholds. Ọtụtụ ihe bụ ihe ndị anyị chọrọ iji wee nwee mmeri n'ebe ibu agha nke ekwensu dị, ọkachasị n'ebe ahụ bụ ebe wusiri ike ya. Verse 10. Na amaokwu nke 10. Finally, my brethren, be strong in the Lord and in the power of his might. Put on the whole armor of God, that you may be able to stand against the wiles of the devil. For we wrestle not against flesh and blood, but against principalities, against powers, against the rulers of darkness of this world, against spiritual wickedness in high places. You read down to verse 18, you will see there that you need to exalt praying. Praying always, verse 18, with all prayer
and supplication in the Spirit, in the Holy Spirit, and watching thereunto with all perseverance and supplication for all saints. Verse 18. Amaokwu 18. Sitekwanụ n'ekpere na arịrịọ niile, na-ekpe ekpere n'oge niile n'ime mmụọ nsọ, werekwa ịnụgidesi ike n'ịrịọ arịrịọ niile banyere ndị nsọ niile, ịmụ anya n'ime nke a. If you read through down to this place, you find that the whole part of your body, God has secured them, giving you victory over this conflict. Ọ bụrụ na ị gụọ malite na amaokwu nke 10 ruo n'ebe a, ị ga-ahụ na akụkụ arụ gị niile Chineke kpuchitere ya ma nye gị mmeri. We are in a conflict that we cannot lose. Anyị nọ n'ibu agha nke anyị na-agaghị imeri. We are in a conflict and we must win. Anyị nọ n'ibu agha, anyị ga-emeririla. Satan must give up. Satan ga-achịliri aka elu n'ebe anyị nọ. Satan must be subdued. Satan ga-abụ onye a ga-akwada n'ala. Through sobriety, site n'inwe anyị udo, through the scriptures building up our faith, site na iwulite okwukwe site n'akwụkwọ nsọ, through practical supplication. Ya na ekpere pụtara ihe etinyere n'ọlụ. The battle will be fought and won for our good and for the glory of God. Agha ahụ ga-abụkwa nke a ga-ebu, anyị ga-emeri maka otuto nke Chineke. Number 3, isiokwu nta nke 3, ceaseless warning and caution for saints' security. Ịdọ aka na ntị na-ewepụghị aka ya na inwe nchekwa nke ndị nsọ. We must take caution. Anyị ga-abụ ndị ga-elezi anya. And the elders must sound the alarm. Ndị okenye ga-ekwukwa opi ike ahụ. The preachers must give the warning. Onye nkwusa ga-enyekwa ịdọ aka na ntị ahụ. Giving it without ceasing. Ịdọ aka na ntị a na-enweghị mgbe aka Giving ya. it without stopping. Ịdọ ya na-akwụsị akwụsị. Giving it and giving it and it. Ịdọ ya na-adọ ya mgbe niile. Until all who have ears are able to hear. Ruo mgbe ndị niile nwere ntị pụrụ ịnụ ya. That's why we're here. Ọ ya mere anyị ji nọrọ ebe a. That is why we are preachers. Ọ ya mere anyị ji wee bụrụ ndị nkwusa. Preachers everywhere. Ndị nkwusa juru ebe niile. The days are evil. Ụbọchị bụ nke jupụtara na nsogbu. Our days are evil. Ụbọchị anyị n'ime jupụtara na nsogbu. And the close of the age is at the door. Ngwụcha nke oge a ọ nọ n'ọnụ ụzọ. Therefore, let us give the warning. Ya mere ka anyị dọọ aka na ntị ahụ. Let's give it in love. Ka anyị dọọ ya n'ịhụnanya. And believe God to give us the expected result. Ana m ekwenyere Chineke na ọ ga-enye anyị mpụtara nke anyị na-atụ anya. That we and our children, no one will go to hell in Jesus' name. Anyị onwe anyị na ụmụ anyị na onweghị onye ga-aga ọkụ ala mmụọ n'aha Jizọs. The situation around us will not compel us to miss the mark. Ọnọdụ nke gbara anyị gburugburu agaghị egbochi anyị izute ebe ahụ. We will watch and pray. Anyị ga-elezi anya ma kpee ekpere. We will warn all and sundry not to go to hell. Anyị ga-adọkwa onye ukwu na onye aka na ntị ka ha ghara ịga ọkụ ala mmụọ. 3 things we are looking at here in this number 3. Ụzọ ihe ịtọ ka anyị na-ele anya na nke 3 a. Number 1 is the worldly and the unrighteous. That's a set of people that must be warned. Dị a bụ ndị ekwesịrị ka adọ aka na ntị, ndị ụwa na ebighị ndụ nke ezi omume. Number 2, the wicked, unrepentant and unruly. Ka abụọ bụ ndị ajọ omume na ndị ahụ na-enweghị nchegharị nke nwere ajọ akparamagwa n'ime ha. And number 3 is the willful and the ungodly. Nke 3 bụ ndị ahụ nke kpachapụrụ anya na-amaghị onye Chineke bụ. This 3 summarizes all categories of people around us. Ụzọ ịtọ a chịkọtara ndị a niile bụ ndị gbara anyị gburugburu. People who are in the church but they are worldly. Ndị ahụ bụ ndị nọ n'ime nzukọ mana ha bụ ndị nọkwa n'ime ụwa. They are in the church but they are unrighteous. Ha nọ n'ime nzukọ ma ezi omume nke Chineke kọrọkọ n'ime ha. Let them hear the warning. Ka ha nụ ịdọ aka na ntị a. So, number 1. Ka anyị gaa na nke mbụ. The worldly and the unrighteous.
Ya bụ ndị ahụ nke na-ebi ndụ nke ụwa na ndị ajọ omume. I'm looking at Isaiah. Ana m ele anya n'akwụkwọ Isaiah. Isaiah chapter 10. Isaiah isi iri. I'm reading verse 1 and 2. Amaokwu nke mbụ na nke abụọ ka ọ na-agụ. Woe unto them that decree unrighteous decrees, and that writes grievousness which they have prescribed, to turn aside the needy from judgment, and to take away the right from the poor of my people, that widows may be their prey, and that they may rob the fatherless. Na amaokwu nke mbụ, ahụhụ ga-adịrị ndị na-atọ ụkpọrọ dị iche iche nke ajọ ihe, na ndị ode akwụkwọ nke deworo mmegbu na akwụkwọ. Amaokwu nke abụọ, iwezuga ndị na-enweghị ike n'ezi ikpe, na ịnapụta ikpe ziri ezi nke ndị ewedara n'ala nke ndị m, ka ndị inyom di ha nwụrụ wee bụrụ ihe ha kwatara n'agha, ka ha wee lụtara ha mmebi n'agha. The unrighteous are bound to give unrighteous decrees, unrighteous commands. Ndị ahụ bụ ndị na-enweghị ezi omume n'ime ha, mkpebi ha niile na nkwubi okwu ha niile ga-abụ nke ezi omume na-agaghị adị n'ime ya. The unrighteous on the pulpit will obviously give unrighteous pronouncements. Onye ahụ nke na-enweghị ezi omume nke Chineke n'ebe nkwupụta okwu, nkwubi okwu ya ga-abụkwa nkwubi okwu nke ezi omume na-adịghị n'ime ya. Pronouncements, decrees, teachings, instructions that take people away from the way of righteousness. Mkpọsa ya niile, iwu ya niile, nkuzi ya niile bụ nke na-eme ka ndị mmadụ si n'ezi omume nke Chineke wee pụọ. When people who occupy the pulpit are unrighteous, the church becomes a religious gathering. Mgbe ndị nọchiri anya n'ebe nkwupụta okwu bụ ndị ajọ omume jupụtara n'ime ha, nzukọ ewee bụrụ okpukperechi naanị. And people, although they are there, although they attend, they are attending just because they want to be sure when they are going to be buried, or when their loved one, father, mother, whoever is going to be buried. My people in the village, they will know I have people. Ọ bụ ezie na ndị mmadụ na-abịa nzukọ dị etu a, wee jupụta n'ọbara mmadụ, obi ha na-achọsi ike kedu ndị ga-abịa na etu a ga-esi wee lie ya, eleghị anya nne ya ma ọ bụ nna ya, ha wee mara na ya onwe ya nọ ebe a n'ụbọchị ha nwụkwara na ndị a ga-agbakọta. Meanwhile, they turn the needy away from government. Ọ ya kpatara ndị ahụ bụ ndị nọ n'ụkọ, ha na-emegide ha n'oge ikpe. Meanwhile, they take away the right of the poor. Ha na-ewere oke nke dịra onye ogbenye. Meanwhile, they are taking advantage of the widows. Ha na-ewere ohere dị etu a wee megide ụmụ nwaanyị ndị di ha nwụrụ. And the Lord says, woe, woe, punishment on such people. Onye nwaanyị na-asị ahụhụ, ahụhụ ga-adịrị ndị dị etu a. And our warning is to make them escape the damnation of hell. Ịdọ aka na ntị anyị bụ ka ha wee gbanarị ntaramahụhụ nke ọkụ ala mmụọ. And it is our responsibility. Ọ bụkwa oke n'ọrụ nke dịrị anyị. It is my responsibility. Ọ bụ oke n'ọrụ nke dịrị m. That's why the warning is coming this morning. Ọ ya mere ịdọ aka na ntị anyị abịa n'ụtụtụ a. Isaiah 55. Isaiah isi iri ise na ise. I read verse 7. Amaokwu nke asaa. Let the wicked forsake his way, and the unrighteous man his thoughts, and let him return unto the Lord, and he will have mercy upon him, and to our God, for he will abundantly pardon. Onye na-emebi iwu, ya rapụ ụzọ ya, onye na-eme ihe ọjọọ, ya rapụ echiche ya niile,
ya laghachikwuta Jehova, ọ ga-enwekwa obi ebere na arụ ya. Ya laghachikwutakwa Chineke anyị, n'ihi na ọ ga-agbaghara ya mmehie ya n'ụba. First Epistle of John, chapter 2. Akwụkwọ ozi nke John dere kembụ isi abụọ. I'm reading verse 15 to 17. Amaokwu 15 ruo na nke 17. Love not the world, neither the things that are in the world. If any man, an elder, a pastor, simply a member, if any man love the world, the love of the Father is not in him. For all that is in the world, the lust of the flesh and the lust of the eyes and the pride of life is not of the Father, but is of the world. And the world, this world passeth away, and the lust thereof passeth away. But he that doeth the will of God abideth forever. I pray you will do the will of God and abide forever, forever, and forever in Jesus' name. Ekpere mbụ na ị ga-eme uche Chineke wee nụgide ebighị ebi n'aha Jizọs. Leave the camp of the worldly. Hapụ gaa ọgbara nke Leave ndị the camp of the unrighteous. Rapụ ọgbara nke ndị ajọ omume. And be a man, a woman, live for the glory of God. Bụrụ nwoke ma ọ bụ nwaanyị nke na-ebi ndụ maka otuto nke Chineke. Number 2, the wicked, unrepentant, and unruly. Ka abụọ na-ekwu maka ndị ajọ omume, ndị jụrụ nchegharị na ndị jupụtara n'obi ọjọọ. Ezekiel chapter 33. Akwụkwọ Ezekiel isi 33. I'm reading from verse 3. Amaokwu nke 3 ka ọ na-agụ. Through to verse 9. Rue na amaokwu nke 9. If when he seeth the sword come upon the land, he blows the trumpet and warn the people, then whosoever heareth the sound of the trumpet and taketh not warning, if the sword come and take him away, his blood shall be upon his own head. He heard the sound of the trumpet and took not warning, his blood shall be upon him. But he that taketh warning shall deliver his soul. I pray you deliver your soul in Jesus' name. Ekpere mbụ na ị ga-anapụta mkpụrụ obi gị n'aha Jizọs. I say, I pray you deliver your soul in Jesus' name. Ekpe m na ị ga-anapụta mkpụrụ obi gị n'aha Jizọs. Verse 6, but if the watchman see the sword come, if the elders, if the preacher, if the pastor, for whatever reason, fear of man, fear of economy, fear of any kind, if the watchman see the sword come and blow not the trumpet, it says, I am not able. The constitution is bad. If I do it, they will throw me away. If I do it, they are going to do something to me. If the watchman see the sword come and blow not the trumpet, and the people be not warned, if the sword and take any person from among them, he is taken away in his iniquity, but his blood will I require at the watchman's hand. I pray the Lord will not require the person from your hand in Jesus' name. Ekpere m bụ ka onye nwe anyị ghara ịchọta ọbara onye ọbụla n'aka gị n'aha Jizọs. So in verse 7, thou, O son of man,
I have set thee a watchman unto the house of Israel. Therefore, thou shalt hear the word at my mouth, and warn them from me. When I say unto the wicked, O wicked man, thou shalt surely die, if thou dost not speak to the one the wicked from his way, that wicked man shall die in his iniquity, but his blood will I require at thy hand. Nevertheless, if thou warn the wicked of his way to turn from it, if he do not turn from his way, he shall die in his iniquity. But thou hast delivered thy soul. May the Lord help you, help me to deliver our souls one by one in Jesus' name. Ka onye nwe anyị nyere gị aka na nyere m aka ka anyị napụta mkpụrụ obi anyị n'otu n'otu n'aha Jizọs. The book of Romans chapter 8. Akwụkwọ ndị Rom isi 8. We're reading verse 16. Amaokwu 16. The Spirit that's a wrong reference, obviously. Okay, let's go to verse 6 rather, verse 6. Amaokwu nke 6. For to be carnally minded is death, but to be spiritually minded is life and peace. N'ihi na ịtụkwasị uche na arụ bụ ọnwụ, ma ịtụkwasị uche na mmụọ nsọ bụ ndụ na udo. Those who live carnally, ya nke na-ebi ndụ anụ arụ, they do nothing with the word of God, the word of life. ha dịghị ekwu okwu nke ndụ ahụ na okwu nke. They refuse to repent, they are unrepentant. Ha wee jụ nchegharị. And they are there, they are causing confusion in the church. Anụ n'ime nzukọ wee na-ebute ọgbaghara. They're making a mockery of God's word. Ha were okwu Chineke na-akwa emu. And are removing the ancient, the old landmarks. Ha na-ewepụga ihe ndị nna mgbe ochie nke okwu Chineke debere dịka oke ala. They are giving the impression that there's no difference between the world and the church. Ha na-achọ ịkọwa na onweghị ihe dị iche n'ebe ụwa nọ na n'ebe nzukọ dị. Because by their life, by their teaching, they have removed the boundary. N'ihi na site n'obibi ndụ ha na nkụzi ha, ha ewepụga ihe mgbe ochie ahụ. The Bible says, Akwụkwọ nsọ sị, they are going to suffer eternal death. ha ga-ahụju anya ọnwụ ebighị ebi. Because the Lord will hold such people accountable. N'ihi na onye nwe anyị ga-abụ onye ga-ejide ha. The Lord help all of us Onye nwe anyị ga-enyere anyị niile aka ka and gbanarị. be in God's will for our own good in Jesus' name. Anyị eme uche Chineke maka ọdịmma nke anyị n'aha Jizọs. Number 3, the warning goes to the willful and the ungodly. Nke atọ na-aga na ndị ahụ bụ ndị kpachapụrụ anya wee jụ ịsọpụrụ Chineke. 1 Thessalonians chapter 5. Ndị Tesalonaịka nke mbụ isi 5. Reading there in verse 14. Amaokwu 14 ka ọ na-agụ. Now we exhort you, brethren, warn them that are unruly, comfort the feeble-minded, support the weak, be patient towards all men. Ma anyị na-arịọ unu ụmụnna anyị, na-adụnụ ndị na-adịghị agazi ije ọdụ, na-agụgụnụ ndị dara mba n'obi, na-enyerenụ ndị na-adịghị ike aka, nweenụ ogologo ntachi obi n'ebe mmadụ niile nọ. And in chapter 3 of 2 Thessalonians, we read from verse 11. Akwụkwọ ndị Tesalonaịka nke mbụ isi 3 malite na amaokwu 11. For we hear that there are some
which walk among you disorderly, walking not at all, but are busy bodies. Now, them that are such we command and exhort by our Lord Jesus Christ, that with quietness they walk and eat their own bread. But ye, brethren, be not weary in well doing. Verse 13. Na amaokwu 13, ka o wee mee ka obi unu guzosie ike na-adịghị ịta ụta. Paul says, Paul say, these people, they have not seen my example. Na ndị a enweghị mgbe ha hụrụ ihe nlereanya m tọgbọrọ. They are doing nothing with my example. Enweghị ihe ha ji ihe nlereanya m debere ha wee mee. What I have shown to them, they are doing nothing with it. Ihe m gosiri ha ka ha mee, enweghị nke ha na-eme. They've seen me work with my hands. Ha hụrụ ka m ji aka m wee na-alụ ọlụ. They've seen me not begging anybody. Ahụghị m ka m na-arịọ onye ọbụla arịrịọ. They have seen me eating my own bread. Ha hụkwara ka m na-eri achịcha nke aka and m giving to others. na-enyekwa ndị ọzọ. But they don't understand. Ma ha ghọtaghị. They prefer to be busy bodies. Ha bụ ndị ghọrọ ndọgbu onwe n'ọlụ. And they are causing disorder in the church by so doing. Wee na-eweta esemokwu na ikpe iche iche n'ime nzukọ. They prefer to be begging from house to house. Wee na-aga n'ero na-ayọ ayọ site n'ụlọ fere n'ụlọ. It says, exhort such people. Na ekwesịrị ka akwụsị ndị dị etu a. Teach such people. Kụziere ndị dị etu a. Persuade such people. Rugide ndị dị etu a. Let them walk. Ka ha lụọ ọlụ. And eat their own bread. Wee rie achịcha nke aka ha. What he said. Wee sị. Ye elders. Unu ndị okenye. Ye brethren. Ụmụnna. Don't be weary. Ike agwụla gị. Don't say because they are not obeying. N'ihi na ha adịghị erube isi. They are not working with their hands. Ha ejighị aka ha wee na-alụ ọlụ. Don't say because they are giving excuses. Asịkwala n'ihi na ha na-enye mkpesa. That they are weak. Na ike gwụrụ ha. They are not strong. Ihe na ha adịghịkwa ike. They can't do this, they can't do that. Ha apụghị ime nke a na nke ọzọ. Don't allow that to close their bowels of mercies. Don't get tired. Abụla onye ike gwụrụ, ekwekwele ka nke a mechie obi ọma gị na obi nke ekele gị. Keep doing well. Gaa n'iru ime nke ọma. Keep showing love. Gaa n'iru igosipụta ịhụnanya. Keep doing the will of God. Gaa n'iru ime uche Chineke. And the Lord will bless you in return in Jesus' name. Onye nwe anyị ga-agọzi gị na nkwụghachi n'aha Jizọs. Amen. Amen. Titus chapter 1. Akwụkwọ Titus isi mbụ. We're reading from verse 6. Na amaokwu nke 6 ka ọ na-agụ. If any be blameless, the husband of one wife, having faithful children, not accused of riot or unruly. For a bishop must be blameless, as the steward of God, not self-willed, not soon angry, not giving to wine, no striker, not giving to filthy lucre, but a lover of hospitality. That's it. A lover of good men, sober, just, holy, temperate, holding fast the word as he had been taught, that he may be able by sound doctrine both to exhort and to convince the gainsayers. For there are many unruly and vain talkers and deceivers, especially they of the circumcision.
verse 9 and 10. Amaokwu nke 9 na nke 10. Na-ejide okwu ahụ nke kwesịrị ntụkwasị obi nke dịkwa ozizi anyị si dị, ka o wee pụọ ịdụsi ọdụ ike n'ime ozizi nke na-enye ezi ndụ, na n'ịtụkwa ndị na-ekwugide mmehie ha n'anya, n'ihi na ọtụtụ mmadụ dị ndị na-ekweghị ịdị n'okpuru iwu, ndị na-ekwu okwu efu, ndị na-aghọgbukwa obi mmadụ, ma nke kachasị ndị si n'etiti ndị obibi ugwu pụta. This passage describes the life expected of the elders, of the bishops, of those who are handling the word of God, those who stand to preach, to teach, to pastor. Ebe a na-achọ ịkọwa ụdị obibi ndụ na ihe a na-achọ n'aka ndị ahụ bụ ndị okenye na ndị a bụ ndị na-ekwusa ozi ọma, bụ ndị na-ezisa ozi ọma ihe ndị ha ga-ekwusa. As I say this, I want to remind you, you are a pastor in your own home. Dịka m kwuburu ya na mbụ, achọkwara m ichetara gị na gị onwe gị bụ onye ọzụzụ atụrụ n'ezinụlọ gị. You that lead morning devotion, whether as a daddy or as a mommy in your family, you are a preacher. You are one of the people we are talking about. Gị onye ahụ nke na-edu n'ekpere nke ezinụlọ, eleghị anya dịka nna ma ọ bụ nne, dịka onye nkwusa, gị bụ onye m na-ekwu maka ya. Hold fast the faithful word as you have been taught. Jigidesie okwu ahụ ike, bladị ndị ka a gwara gị bụ okwu ahụ nke kwesịrị ntụkwasị obi. Let those around you know that you are a true Christian. Kwee ka ndị niile gbara gị gburugburu mara na ị bụ ezi onye nke Kraịst. I told us time ago, and I want to say it again today. A gwara m gị n'oge gara aga, achọkwa m ikwu ya ọzọ taa. Apart from your wife, ewepụ nwunye gị, apart from your husband, ewepụ di gị, who sees what you are doing, onye na-ahụ ihe ị na-eme, your children, they are also there. Ụmụ gị nọkwa ebe ahụ. We hear of wives who are knocking heads together with their husband. Anyị na-anụ maka di na nwunye bụ ndị na-akụkọta isi ọnụ. We hear of husbands who are oppressing their wives. Anyị na-anụkwa maka di onye na-emegide nwunye ha. And I want to remind you, your children are seeing these things. Achọkwa m ichetara gị na ụmụ gị na-amụtakwa ihe ndị ahụ ị na-eme. And they're wondering, is this what marriage looks like? Ọ na-eju ha anya, ọ bụ etu a ka alụmdi na nwunye dị? They are not able to tell what kind of Bible you are reading. Apụghị ịkọwakwa ụdị akwụkwọ nsọ nke gị onwe gị na-agụ. And for that reason, they are not taking a number of you serious with your faith. Ya mere, o nweghị mgbe ha na-ejidesi gị aka ike ọbụladị n'okwukwe gị na nkwupụta gị dịka onye nke Kraịst, ha wee jidesie na ọ bụ ezi ya. And when they begin to follow bad company and bad gangs, you are wondering, the child was in the church. The child was born here. In fact, this child was in the youth choir. And what happened thereafter? Mgbe ha malitere isonyere ọgbara ụmụaka ndị ọzọ ndị na-akpa ajọ agwa, o wee na-eju gị anya, nwatakịrị a amụrụ m ya n'ime nzukọ, echekwara m ya n'iru Chineke n'ime nzukọ, ọ gịnị bụ ihe mere? Praying that God will give us understanding. Ekpe m ka Chineke nye anyị nghọta. That we will watch over ourselves. Ka anyị wee chee onwe anyị nche. Watch over our lives. Ka anyị chee ndụ anyị nche. Watch over our children. Ka anyị chee ụmụ anyị nche. Watch over our families. Ka anyị chee ezinụlọ anyị nche. And we'll have the courage, we'll have the boldness to warn the people out there to escape hell, and they will listen to us. Anyị ga-enwe agbamume, anyị ga-enwekwe nkwuwa okwu ịdọ ndị ọzọ nọ n'iro aka na ntị ka ha wee gbanarị ọkụ ala mmụọ, ha ga-egekwa anyị ntị. I'm trusting God that will not labor in vain. Ana m ekwenyere Chineke na ndogbu n'ọlụ gị agaghị abụ n'efu. I'm trusting God that what we are doing, the work we are doing
together will bear fruit for God's glory in Jesus' name. Ana m ekwenyere Chineke na ọlụ niile anyị na-alụ ọ ga-amịpụta mkpụrụ maka otuto nke aha nke Chineke n'aha Jizọs. Because although we are free moral agents, our ears love to hear the word of God. Ọ bụ ezie na anyị bụ ndị nwere onwe anyị, mana ntị anyị ọ na-amasị ya, ọ na-atọ ya ụtọ ịnụ okwu Chineke. And our hearts are fertile ground to receive the word of God. Obi anyị bụkwa ala nke na-eme nri nke ọma nke ịnara okwu Chineke. And we are willing to watch over all we need to watch over, and then sound the warning from our family down to the community for the blessing of God in eternity for all of us in Jesus' name. Anyị wee bụrụkwa ndị ga-adị njikere iche ndụ anyị, iche ezinụlọ anyị nche, anyị wee pụzie gafụọ opi ahụ maka ịdọ aka na ntị nye ndị ọzọ ndị gbara anyị gburugburu. Mgbe ahụ ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs. Eternity lies ahead of us, and we'll have an inheritance in eternity at the end. Ebi ebi nọkwa n'iru anyị, anyị nwekwara ihe nketa nke ga-adị n'ebi ebi nke ga-abụ nke anyị. God help you to be a partaker. Ka Chineke nyere gị aka ịbụ onye nketa. God help our church to partake. Ka Chineke nyekwara nzukọ anyị aka iketa oke. In the name of Jesus Christ. N'aha Jesus Christ. Let's rise up as we go to God in prayers. Ka anyị kwụrụ ọtọ n'ụkwụ anyị dịka anyị na-agakwugo Onyenwe anyị n'ekpere. 10 wordfulness and ceaseless warning. Dị nke Kraịst ịnọ na nche mgbe niile na ịdọ aka na ntị esepụghị aka. Are you a Christian? Ị bụ onye nke Kraịst? Watch. Chee nche. Watch and pray. Chee nche ma kpekwa ekpere. And then warn your people, God's people, your family, your children, your neighbors, and your friends. Warn. Dọọ ndị gị aka na ntị, ndị ezinụlọ gị, ndị nzukọ gị, ndị enyi gị, ndị ikwu gị, ndị ibe, dọọ ha aka na ntị. Don't allow the word of God from your lips to fall to the ground because of the life you live. Ekwekwana ka okwu Chineke site n'ọnụ gị wee daa n'aja n'ihi ajọ ndụ nke gị onwe gị na-ebi. Don't allow the word of God you give out to amount to nothing, even in your own family, because you have not the courage to do the will of God. Ekwekwala ka okwu Chineke bụrụ ihe na-enweghị ihe ọ bụ, ọbụladị mgbe ị na-ekwu ya nye ndị ezinụlọ gị n'ihi na ị meghị ihe ị kwesịrị ka ị mee. Charity must begin at home. A na-esi n'ụlọ wee mara mma wee pụọ ama. Let your life show you are a Christian. Kwee ka ndụ gị gosi na ị bụ onye nke Kraịst. Watch over your life and your conduct. Chee ndụ gị nche ya na akparamagwa gị. Don't allow the conditions around us to make you forget that you are a Christian. Ekwekwala ka ajọ ọnọdụ nke gbara gị gburugburu mee gị ka ị chefuo na ị bụ onye nke Kraịst. Be alive to your Christian responsibilities. Ị ga-abụ onye ga-adị ndụ ma mụrụ anya n'oke na ọlụ gị dịka onye nke Kraịst. I pray you are praying for yourself. Ekwere m na ị na-ekpere onwe gị ekpere. And the Lord will hear you. Onyenwe anyị ga-anụ ekpere gị. We have all heard the message. Anyị niile anụgo ozi ahụ. Christian wordfulness and ceaseless warning. Ịnụ na nche nke onye nke Kraịst na ịdọ aka na ntị esepụghị aka. In pursuit
of our eternal inheritance. Maka nchụso nke ihe nketa nke ebi ebi anyị. Paul the great apostle was warning the Ephesian church. Paul onye ozi bụ onye ọka mgbasa na adọ nzukọ nke Efesọs aka na ntị. And today the warning is unto us. Nye anyị taa ịdọ aka na ntị na-abịara anyị. Warning you as an elder in the church. Ịdọ aka na ntị dịka onye okenye n'ime nzukọ. Not necessarily because you are old in age. Ọ bụchaghị n'ihi na imego okenye. But because you are a partaker of the word of God. Mana ọ bụ n'ihi na ịbụ onye nketa oke nke okwu Chineke. If you are a Christian, the warning is coming to you. Ọ bụrụ na ịbụ onye nke Kraịst, ịdọ aka na ntị na-abịara gị n'ụtụtụ a. If you are a sinner, the warning is coming to you. Ọ bụ na ịbụ onye mmehie, ịdọ aka na ntị na-abịara gị. Christian, to be watchful. Onye nke Kraịst a na-adọ gị aka na ntị ka ilezi anya. Sinner, you are warned of the eternal damnation that is coming ahead. Gị onye mmehie a na-adọ gị aka na ntị maka ịla n'iyi nke na-abịa n'iru. You cannot afford to be ignorant of these things. Ị gaghị abụ onye ga-anọ n'amaghị ama nke ihe ndị a. You can